Lekwanụ m, akwa unu afụna m, ọ wụ mụnwa ofu onye. Asị m unu na aga m abịa. Ana m ekene mmụọ ka mmụọ mmee ka mmụọ nwoke mere ka m hụ ihe nke taa. Ana m asị ekene niile, nsọpụrụ niile, ọjịja mma niile, nkwanye ugwu n'iji si na-eburu nke gị. Mmụọ ana m ewere Maazị Nnamdi Kanu na-etife gị n'aka nsọ gị. Ana m asị ga-emesi ya aka ọgwụgwọ nsọ gị. Nrịanrịa ebe ọ bụla ọ nọ n'ime ahụ ya, ka ọ na-aṅụ mmiri, ka ọ na-asachapụ, mee ya ka o nwere onwe ya. Ikwene ka ihe mmenwu orugo a, ikwene ka ihe mmenwu orugo a, mmụọ ka mmụọ. Ana m asị ndị niile na-agba mgba n'isi Maazị Nnamdi Kanu, ana m asị ka ha were ala wee zere mmiri. Ka m na-arịọkwa n'isi Prime Minister Simon Ekpa, mgbe niile ha na-agba n'isi ya, ana m asị ka ha were ala wee zere mmiri. Onye ume eluigwe, gosi njiri bụrụ chi, gosi nji dị ebube, gosi nji bụ ọkara ome. Ka m na-arịọ n'afọ mụrụ Biafra, Dr. Ngozi Orabueze, ana m asị gị more wisdom ka ọ ga-eji duru anyị lawa n'ala Biafra. Ka m na-arịọ n'isi ya, onye ime eluigwe na ana m asị gị nna, lekwe Biafra nsọ amị, ana m etife ya n'aka, na-etife ya n'aka nsọ gị. Ana m asị gị chebe ha, nna. Ka ndị iro na-abịa, ha si n'elu ala Biafra ga-eri ha, ha si na ala Biafra ga-eri ha. Ana m ewere ọdị ji enu Biafra sa laghachi na-etife n'aka nsọ gị. Great provider m nọ n'ime eluigwe, provider ha ka ha ga-eji na-asupport gọọmenti a. Nna mara promotion n'ebe ha na-arụ ọrụ, promotion n'ebe ha na-azụ ahịa, ndị na-azụ ahịa ga-azụta ihe ọma ya. Ka m na-arịọ n'isi ndị mụ na ha na-apụta every morning, na-akọwa, na-ekwu, na-atụ n'ekwu, ana m asị Chukwu oke abịa ma gozie ha. Ana m ewereri Biafran TV Chinọ, onye ime eluigwe na wisdom nke i nyere ya, nna, iji na-akụziri anyị ihe nke anyị na-amaghị. Ma asọ ọwụ nwa okorobịa enwe onye ga na-akụziri anyị ihe a tadị nke eluigwe na amasị gị more wisdom ka ọ gụrụ oyie more and more. Ya ka m na-arịọ n'isi ya, ekekere ụwa, gosi njide bụ uchi, gosi njide ebube, n'aha Chukwu oke abịa m. Ana m ewere ndị mụ na ha na-anọ ka ịmazụrụ obi ha niile, ịmazụrụ mkpa ha niile, nna, bịa egbuore ha ya, nna. Promotion n'ebe ndị ebe ha na-arụ ọrụ. Mụọ na onwe m nọ n'ime ikwene ka m were ọba rio nne, ikwene ka ọkọ m, nna, gosi onye ebere gị, helper from nowhere, contact from nowhere, from all the four corners of the let them locate me. Ya ka m nọrọ n'aha Chukwu oke abịa ma. Ise, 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 ise. Good morning, my great Maazị Okwu Nnamdi Kanu. Good morning, my Prime Minister Simon Ekpa. Good morning, afọ mụrụ Biafra, Dr. Ngozi Orabueze, Deputy Prime Minister of United States of Biafra. Mommy, good morning, ma. I love you with all my heart, Dr. Ngozi Orabueze, and I swear with my life that I will stand with you until the rest of my life, until we go back to the land of Biafra, and nothing will stop me and nothing will change my mind. Good morning, all the Biafran army. Good morning to you all. Good morning, all the genuine Biafrans at large. Good morning to you all. Ekele m unu. Enwekwa onye m fụrụ na comment here o. I did not see anybody on the comment, but let me check on the system. Let me check on the system ka ọ hapụ ịdị ka na maybe na enwe onye m kelere. Click the like button. 15 people, nobody have clicked the like button. This one ekilikiri click na ọmụnwa kilikiri ya. Nobody have commenting. Let me check on my system here, my system here, if I see any comment. Enwekwe comment m fụrụ. I did not see any comment. O wee m unu si ekeleghị m unu, but ndị na-watch, biko click the like button. You can comment, let me call your name and greet you, because you are special and you are precious to me. You're bringing your time here is a better thing. Enwere ihe m fụrụ ehe nwa ọba Udoka, ndewo. Frank Sonny Baba, Sonny Bobo, Sonny Bobo, ndewo, ụtụtụ ọma. Ọkwa afternoon here, ọ afternoon for my end here, 1 o'clock. Enwere oke ka m jijegodi ya first, ka m nsumudi ya before gagodi na something first, before ma akwụghị okwu, ka ọ hapụ dị ka m na-arọshi okwu arọshi, ka ọ hapụ dị ka m na-arọshi okwu arọshi. Ụmụnne m ndị eziokwu, ndị niile na-abịaghị a, ndị eziokwu, ifu ka m kwuru si ha click the like button ka unu na watch. Click on the like button. Ifu ka m kwuru si na nwa onye m fụrụ comment ya, ha bido comment wa to show you they have been waiting for me to hear from me. Osita Okeke, Osita Okeke ọ sị, "Good day, my brother." Ana m ekele ọ na-ede from Facebook. Nwebi Chukwu Chukwuwada Chukwuwudu ogini, ndewo. Kenneth Eze, Kenneth, ndewo. Ana m ekele unu, ana m ekele unu. Good morning, good morning, good morning. Sunday, good morning. Sunday, good morning, good morning, good day, good day, good day, good day, good afternoon. Ka anyị gbapụ ya ọsọ, ka anyị gbapụ ya ọsọ. Ka anyị gbapụ ya ọsọ. And amụma niile ivulu becha niile nwe asị, because na amụma niile ivulu bụ nwere mgbe ivulu ma afọ mma na mma nọ na this mess nọ na amụma ịsị nna mma nọ n'elu eluigwe na mụ ya wụ onye ya wụ emekwa ebe nkara ịnọ kịta gbanyezie n'anya my condition, ebe ọ na amụma gị niile nwe asị na o nwere eziokwu dị ya nụ. Kedu ka amụma na mbụ gị? Isi na mụ nwa ya wụ a great woman, the whole world, ụwa niile ya amụ maka na-ekwu maka na-esekpuru m, na-asọpụrụ m. Ee, na mụ ya nọ n'elu kacha elu, n'elu kacha elu nọ ife ịfụrụ. Mụ na Carolina Mbeze ya na anaghị enye awụ na ihe efe anyị ka Chukwu ịbụ na anaghị na ahụ ngụnwa na onwe gị sizi na ndị anọzi n'elu kacha elu na jeje na social media kparị m, ebe ọ na amụma ga-awụ ọkụ na-asị ka ọwụ. Thank God that mụ m budiga mmasị which you rotere. Onwekwa mgbe m ji si na nna be anyị ọnwụ na nsị na m amaghị onye ewu, ọ dị iche. Awụ na m asị gị na mụ na gị na-abụ ekwube, ọ dị iche. Your first statement. Now, mana ibe isi m na m ma gị ọfụma, isi na m ma gị ọfụma, sị gị na ama akwa gị ọfụma. Because you know me very well. Okay, ma ma ọfụma, m buere gị ama. Amadị m na m buru gị ama o. Oh. Yeah. So nna, so ndị a na-eje na mmadụ na-ejebe dibịa ma ahụ dịka ọnwụ na njebe dibịa kịta, amara m dibịa ahụ ọfụma maka na ọ gbara m afọ m ewere mmadụ onye ọwa ọfụma. Mba, Carolina Mbeze kpọrọ m wee sị that na man of God, ịmakwa na Carolina Mbeze wee onye connectiri data ekpere ahụ. Carolina Mbeze si that na pastor chọrọ ka m na ya na-abụ pụọ kwa otu ibe a si wee bido. Marakwa amara na before nkwete ya wụ ibe o tekwukwere time nwa. Ozugbo Carolina gwara ya ka m kwetere. Mana ikwuchaghị ife m kwuru after ijọrọ just pick that one feel ụnọ ya ka o ya wee kwuo Biafrans akpọ m asị, asị m ọ bata obie na ọnwụ na ndị a n'anya onye anya ka ya eme na appeal ya jee nga, ya eme na appeal ya jee ya nwụ nga, ka mmadụ isi n'anya Ngozi na Oge Nkere, ka mmadụ ife ya ewi na ọ bụrụ na m nwa ya eme appeal ọnwụna ka ha fụ that na o nwere ife karịrị Chineke. Mana ikwuchaghị ife m kwuru after ijọrọ just pick that one feel ụnọ ya ka o ya wee kwuo Biafrans akpọ m asị, asị m ọ bata obie na ọnwụ na ndị a n'anya onye anya ka ya eme na appeal ya jee nga, ya eme na appeal ya jee ya nwụ nga, ka mmadụ isi n'anya Ngozi na Oge Nkere, ka mmadụ ife ya ewi na ọ bụrụ na m nwa ya eme appeal ọnwụna ka ha fụ that na o nwere ife karịrị Chineke. Space ka anyị nọzi n'elu ihe a na mbụ na mbụgodo ihe m chọrọ ime ka Ngozi Orabueze mata ya bụ eziokwu. Ọgbata obi atụkwara ya nga terrorism, 6 years terrorism. Ị nwere idea, Ada? Ha? Ọgbata obi Simon Ekpa, Finland tụrụ ya nga 6 years for terrorism. Ị nwere idea? Okay, for the thing ọpụtago. Mba, ihe m na-ekwu bụ ihe dị na news ka m na-eme analyze. Because enwere ihe some people enwe ha idea, ha just na-agba kpere. Finland tụrụ ya nga 6 years for terrorism. Ngozi Orabueze bụ chief of staff Simon Ekpa, bụ the chief of terrorism. So Ngozi Orabueze nwere question to answer because ọ ma ihe mere Ọbataobi eji were mee terrorism. O so were support Ọbataobi na terrorism o mere. So ọ bụrụ ọmụnwa bụ lawyer, Ngozi Orabueze nwere question to answer. Because mgbe niile ahụ Simon Ekpa dey terrorize ebe niile ahụ ọ dị eme terrorism ahụ, Ngozi Orabueze. Ngozi Orabueze so ya. Kee ihe o mere? And onye nwa Ngozi Orabueze na-enegotiate ihe that place maka chief of staff. Nyanwa chief of staff to Simon Ekpa bụ the terrorist atụrụ nga 6 years. Then Okechukwu Nkere, alias Isaiah Anyaọgụ, bụ the finance minister na-eweta ego Simon Ekpa ji eterrorize ndị ọ na-eterrorize. So which means abịa na terrorism case, one person anaghị akarị terrorism ihe like that. Ị ghọtara? Okwu Nke one dị ya. person na-eme terrorism bụ nke one person na-eme bụ ịnọ ọbịa gị nọchi etu anyị nọbịa gị, inwe ike buru egbe pụọ na street gbagbuchiwe ndị mmadụ. Ị ghọtara? Aha dị kpatara onwe ya iche, but the plan terrorist dị etu a ekpere ikpe na court, nwetacha evidence from everywhere. The chief of staff nwere something ọma anyị agba. Ị ghọtara? Yes. So the court kwesịrị ime ya invite. O kwesịrị Ya ime bịa kọọ ihe invite. ọma. Ọ bụrụ na emeghị invite, ekwesịrị etrace phone number ya. A ga-afụ communication ya nwa na ọbata obi edere plan gbasara the terrorist na ọbata obi ede ede, ma ọ bụrụ sọ naanị ọbata obi ewe onye na-eme terrorist. Eziokwu. Then Okwu dị ya. Oge nkere ya ji ego, Simon ejighị ego. Oge nkere ya na-eweta ego eji eme the terrorism. So before ya ji ese ndị ego ahụ eji emeta terrorism, Simon eji eme terrorism ahụ, o nwere nkata ya na Simon kpara before ya na-ese nke ndị na Simon ego ji eme terrorism. Enweghị mgbe o ji abụsọsọ naanị Simon plan ihe niile a. So ha na-emekwa ihe ha na-eme o, ha marakwa na if that is what goes around comes around. Ha na-efi na Simon Ekpa a ga-eme ya arrest, a ga-emekwa ha nche arrest one by one. They have questions to answer because that is how it works. Onwe mgbe mmadụ gara akpọ ga-anọ n'okwu office na-arụ ọrụ, enwe ụdị case dị, enwe something dị etu a ga-ajụrụ onye ọbụla, a ga-ajụ onye ọbụla ajụjụ. Ọ bụrụ na emechaa n'ikpeazụ release egbe, a ga-ajụ onye ọbụla ajụjụ. Okwu dị ya. Kee ihe ịma gbasara this particular thing? Kee ihe ịma gbasara ya? Kee ejide ya phone, gaa through ya phone, mara communication ị nwere with that person, mara sị nwere another people unu na plan kwa somewhere else ga karịkwa on that terrorism ahụ ha chekiri Simon Ekpa. So ha na-enwekwa ihe ha na-eme o, we are here watching them. Ndụmọdụ ihe ọzọ m nwere ikwu gbasara Ngozi Orabueze, ọsọ anyị bụ illiterate, ọ bịara ịbịa ya educate according to the information dị ihe a na public kịta. Ọ nọkwara Twitter ha m dụrụ ya na ọ bịara ime ya educate ihe bụ ihe dị iche egbe na egbe. Ọkwa ihe ọ na-akọwa? Ya, ihe ọ na-akọwa. Ọ bịara ịbịa eme ya educate ihe dị iche between egbe na egbe. Then ugo Okay. Ọchịago. Na Sunday. Enwere ihe m na-afụ like this ma na-adị surprise. Enwere ihe m na-ahụ like this ma na-adị surprise. Believe me. Enwere ihe m na-ahụ like this ma na-adị surprise. Ị ma na this brother now ịbịawa na this evil platform ọwụ inye this woman energy. Unu nụrụ ihe the woman kwuru, ọ ya mere m ji na-enyere unu ya. Ọ dị m very surprised ịfụ this brother na this evil platform. Ọ bụ inye nwaanyị dara n'ada, nwaanyị dara n'ada. I know the effort m mere ije ka m tipịa nwaanyị a, and I'm doing my best. Ọ dị m surprised ịfụ this brother na platform a, but ama m ihe ha kwuru. But ka anyị ga-enu ntị ka anyị maragodo ihe ha kwuru. But this brother ekwesịghị ịbịawa na this evil platform, because this platform a, nwaanyị a, unu ma ihe ọ kọsụrụla ma sọ ọwụ ebube mmụọ, ebube Chineke nna du anyị na-eje ama. Nwaanyị a, unu ekwesịghị, unu ma ihe niile na m, but ama m the reason why. But ka anyị ga-egodu ha ntị, pay ya na attention, biko. Ya ma click be the like button gị, click, share ya and make sure na ị share ka o rute this brother. Nwa this brother, ọwa ọnụ gị na nwaanyị si na ọ dịgo mess up na enegonu condition ya. Ọwa ọnụ gị anya nwaanyị a na-ekwu prime minister, ọ sị na ya jee nga instead itiga appeal. Ọwa ọnụ gị anya okwu gị nọ na-akpọ Dr. Ngozi Orabueze terrorist. This brother, ọwa ọnụ gị ahịa, ọ dị too painful, ọ dị too painful ịfụ this brother na with nwaanyị a. But ka anyị ga-egodu na ya ntị. Gịnị ka ndị like button na share ya ka o rute ya ọnụ ga-atag unu, atag ya. Nna, edoziene ya. Ekwesị adị na Ọ dị mma. Ọ dị oke na Yes, ọ dị oke. Okay. Ọ dị oke. Ada ndị mbụ na ndị egede, ada ndị gboo. Anna. Ada na-apịawasị ndị na-amarọ ka o si wee dị n'ụwa azụ. Ndị ụchụ. Na ọ bụrụ anyị obere ndị ụchụ na Ndị ụchụ anyị a na-akpọfa nna be anyị. Adị m happy ka isi kene ụmụ aja na first. Ete na-enye nsogbu, ọ ka na-enye nsogbu ka m si na telephone wee. Okay. Maazị, ndewo, good morning. Good morning, Maazị. Onye akpọ m na phone because network ya ama m nọ network or connection ka o si n'aka, so o nwegasị nwa m kpụrụ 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 ọ na-eme, so ọ ya akpọzi na phone. Ụmụ aja nweenụ ndidi ma a na-ama na obi nwanne anyị, obi nwanne m nwa aja ka ọ 100% nwa aja na-akụ mmiri ka anaghị enyo ya enyo, anaghị negotiate ya negotiate. Anyị fụ onwe anyị, anyị na-ama no matter one ọsọ kwara ha si were pretend, ha si wee max onwe ha. When we see our own, we know. Adị achọ anyị achọ ebe ọ bụla ya nọ. Ada ndị mbụ na ndị egede. Dachi ọ dabata. Mba, anyị ma ife ji ya, anyị ma ife ji ya. Ya bụrụ taa ka anyị nọ na social media. Ee, Adabata. anyị ma akwadoro m dị ọbịbịa akwado, arahụbago m ụda na o nwere onye tụrụ m dị message, ana onye tụrụ m dị message. Ka ndị be anyị ji asị na mberede nyiri Nọ dike. Mberede ka eji ama dike. Agwa m ha sị ya na obi nwanne ndị Igbo nọ n'ihe a na-eme, anaghị m ana azụ, abụrụkwana m onye na-atụ ụjọ n'okwu m kwuru. Ịghọtago na okwu ọbụla m na-ekwu bụ ka ọ dịrị Igbo na mma. Onye sịsịkwa na ọ bụrụ enye pụta na screen ka anyị fụ, maka na e nwere ebe m si wee bịa, so mana ka anyị gbaba ọsọ. Ka m Network problem. Network problem. Oh. Network problem. Ama m ka e butere ihe ka si nnọọ, just nnọọ. The network. Yes, ọ bịaghachila, ọ bịaghachila. Ọ bịaghachila. Ọ bịaghachila. Ọ bịaghachila. Can you hear me? Can you hear me? Can you hear me? Enwere m network problem. The network pụrụ apụ. Can you hear me? Can you hear me? Can you hear me? Can anyone in the house hear me? Okay, Amy, thank you so much. Thank you, thank you. The network nọkọta kopu o. The network nọkọta kopu. Ama m ihe butere the thing. The network nọkọtara kopu. But we'll move. Ihe na-eme na be anyị na ihe ga-eme n'ụbọchị taa, dịka ọtụtụ ghọtagoro na ya bụ okwu o kwuru abịachara na mmezu, maka ajọ ọchịchị nke ndị Naijiria na-achị achịgide ụmụnne anyị. Ya bụ ihe niile ahụ o kwuru bụ eziokwu. Ọ bụrụ na e were ihe ọma o mere na ihe ọjọọ wee compare ya bụ nsogbu o nwere ugbu a, ịfụ na Nnamdi Kanu ekwesịghị ịnaba anaba na be nna ya, na-achịakwa n'oziọma nke ọ na-ezi, maka na onweghị onye na-ezu oke n'ụwa. Ya bụ na ọ bụrụ na ndị be anyị bụ ụmụ Igbo, bụ ndị Igbo hụrụ Nnamdi Kanu n'anya, kedu ka esi wee kwuo na arụ adịghị Nnamdi Kanu na nsogbu ya na YouTube Premium ile reklamsız video izle ve YouTube My brother, nwanne m nwoke, I so much like you, mana o nwere okwu ikwuru, and okwu a ikwugo ya several times, and achọrọ m ka ikiliala anyị ya. Achọrọ m ka ikiliala anyị okwu a, because eme me understand. Isi that na our leader Maazị Nnamdi Kanu nwere ebe o metechaghị ya, o nwere ebe o metere ya, nwee ebe o meteghị ya, wee sị that na okwu niile o kwuru abịago na mmezu, amụma niile o buru na Radio Biafra, ha ncha niile abịago na mmezu. Mana my brother, ị nwere ike ịgwa anyị ụmụ Biafra, ụmụ Na Asa, good afternoon. Imagine na this our brother. Yeah, no. Don't ekwune more. Nke ikwuru ekwu na-ewe di m iwe sef. Akụ ebi isi. I know, asa ana m ekwukwe otu ọ dị m n'obi. Nke ikwuru ekwu, egeene m nke ikwuru ekwu, onye m ji makputu ozugbo ozugbo. Ọ na-ewe di m iwe. Who is Obi Nwanne? You don't know who Obi Nwanne is. Does he carry that ihe na-achị relevancy na-achị nye Obi Nwanne? Who is Obi Nwanne? That ọ bịa na nke Ada Ucho, ya wụrụ na Ada Ucho ekute n'ume. Who sabo himself? Do you know that Obi Nwanne, only when he started talking about USB, that was when his platform started growing up again? Ịmakwado ihe ị na-ekwu, akụ ebi isi. Ị nọrọ ebe a na-asị nwaanyị trayịrị ha dị ka iti tipịa nwoke a bịara inye ya drip. Which drip? Which drip? Ndị nọ n'ala already ka ị na-asị, hey, otu esi bring ha down again. They already down. Pardon my manners, Biafrans, ekenekwa m na ụmụnne m. Chukwu Okike abịa ma ịma na o nwere ka okwu a na-esi abịa, ọbịa n'ọkụ n'ọkụ, edeliver ya n'ọkụ n'ọkụ. So good morning, good afternoon, amazi m ebe a. Yeah, good morning, Biafrans. Akwebisi, good morning. Good afternoon. Honestly, sometimes don't sound like you are a winner. Why are you not seeing it? Are you not seeing it? When the also Adochu, let her go and meet Jesus to come to her platform. Adochu nọ n'ala already. When no after that pronouncement Adochu mechara that no nọ in a mess. Ka ị ka nọ ebe a na-ekwu okwu nna akwebi isi ya eziokwu irukwu ebu nso one blow two akpụs ihe m ga-enye gị n'ọnụ na maka Chukwu. What is this? Who is Obi Nwanne? Who is Obi Nwanne? Who knows Obi Nwanne? If not that time o bidoro kwiwere USB. You can only be relevant when you are on the side of truth. Kpichikom, kpichikom, period. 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 You can only be relevant when you are on the path of truth. Period. Unu fụ ka DOS si daa mmiri laa ka 9. Unu hụrụ ka Nelly si laa ka 9. Unu hụrụ ka Elafia ụwa Sofia si laa ka 9. Unu fụrụ ka kecha ha. So many of them. That was the time. Ịma na enwere mgbe Obi Nwanne wụ oge ọ na-eme program ya before ever ya contact ya Maazị Nnamdi Kanu. This Obi Nwanne was doing very fine on his own. I'm telling you. After ọ bịaziri contact ya Maazị Nnamdi Kanu mechaa bata, I think o nyere ya ọwụ coordinator ka ọ gịnị ka ọwụ gịnị ama m ka ọwụ awụ. Anọkọtazi Obi Nwanne a na-eme ofe okwurula ebe a, okwurula ebe a, okwurula ebe a, okwurula ebe a, ya na ndị DOS ebido, ndị IPOB ebido nwewe fracas due to inconsistency. Oh, this person Adocho replicant ka ọ wụ unstable human being. Ha kwuru gị, ha amaghị ihe ha chọrọ. They don't know what they want. Akwurula ebe a, another circumstances pụta, ha kwurula ha ebe a, kọchawa ahụkwa ihe ọnwụ ha kwetechaburu ekwete, kọwa ya ọnụ. This is who they are. So who is Obi Nwanne that you will see around Adocho gị bido sịwa na onye na ya drip? Which drip? Which drip? They are birds of the same feather that must seen around each other. They flock together. They flock together. Ifugo. So biko, my dear brother, fichaa ọnụ na ihe ahụ i kwuru. Fichaa ọnụ na ihe ahụ i kwuru. Adaucho o confess go na ọ nọ in a mess. That means you have done that job clean, clear. Enwekwe drip ọzọ Adaucho ga-egweta. Ọsọkwa ya ga reconcile ya, ọsọkwa ya ga-aga kpọrọ Jesus Christ bata na platform ya. Adaucho is already gone. It's already gone. Except or return to truth, which Biafrans have already written her off. Because truth ya ahụ, we don't want that truth. Ọ ga-awụ ikwuo taa, echi ị ga-ekwuzikwa ya. That is who they are. Ifugo, we don't want that truth. Ọ ga-awụ ikwuo ya today ka ị wee nweta relevance of your people wey come around you. Echi ibecha dị akwa gị si gbaghara gị, nwanne echi gị laghachikwe back to that nonsense ị na-emebu before. That is who Adocho is. And onye ọbụla ị hụrụ around her, knowing fully well all these things na-emenu kemgbe ị na-watch ya, imecha bịa nọrọ around her, count the person as one of Adocho. Birds of the same feather flocks together. There can never be anything good coming around anybody that come around this lady or anybody that believes in this lady. This lady, they are always liars and liars and liars all the way. So amakwa m ihe ị na-ekwuzikwere na nke ikpeazụ a. Honestly, treat Obi Nwanne as Adocho. Ị gaa na comment section ya mgbe ahụ, even at the time ọ na-ekwiri ndị USB, people always tell her, oh, tell him, Obi Nwanne, nke ị na-ekwu ụgbọ nke ọ ga-awụ ikwuchi ugbo, ị ga-alaghachikwe back to ya na ịma ka isi wee na-eme na mgbe a nọ IPOB. Okwu Obi Nwanne, o kwurula n'ebe a, ya ekwurula n'ebe o kwuru gaa ebe a, ya echi ya ekwuru gaa azụ, o kwuru gaa ihu, echi ya ekwuru gaa azụ. So you don't have to si na which drip ka o nyere adult. So I rest my case here. Gbakwa m ihe a kpọburu before, but I just saw that one ozugbo njem si ka m click here to come in. Maazị Kevin, go ahead. Maazị Kevin, go ahead. Maazị Kevin, go ahead. Yeah, Humble, Ndewo. Humble Lion, I greet. greet you. I greet I you, greet you, Maazị. my brother. I greet you. I greet all Biafrans, the genuine ones, ndị nọ na comment station, ndị na-eke eke. Ekene m onye ọbụla, ya mara ya na mma, ebe ọrụ onye na-anọ ya. Asị m ka ekene dịrị onye ọbụla, Ise. ndụ dịrị onye ọbụla. Ise. Chineke nna ka anyị na-arịọ ka onye anyị ogologo ndụ na ahụ isi ike. Ise. Amamihe nke pụrụ iche, amamihe nke anyị ji ga-enweta ihe anyị na-achọ, na-abụrụ amamihe nke eji aghasa aghasa, na-abụrụ amamihe nke eji akụ asịrị. Ise. Chukwuoke, biko, anyị sị gị, biko, nọnyere anyị n'ụbọchị nke taata. Anyị sị gị ka ihere emeke na ekwensu na omego ya eme. Ise. Onye ọbụla sị na anyị agaghị aṅụ mmiri tọgbọ iko, onye ha aṅụ mmiri, onye eji ya shi nri, onye ejikwa ya wee wụọ ahụ. Ise. Chukwuokike, onye ọbụla na-akpọ nwa aja ala, onye ọbụla ji nwa aja ala wee na-ejisi ebe ụmụ Biafra, Chukwuokike, ngwa ọmazuoro ya, were aja ala wee wụọ ya ahụ. Ise. Were mmụọ ala Igbo wee wuo onye ahụ, gosi onye ahụ na akwụkwọ awụ Chukwu Okike nke kere ala Igbo, nke kere mmadụ niile nọ n'ala Igbo, nke kere our ancestors, ndị nke ji ihe gbasara ala Igbo, ndị nke ji ihe gbasara aja ala were na-ejisi ebe ụmụnne anyị. Chineke, ọ bụ obi nwanne o, ọ bụ ada ochu o, ọ bụ onye ọrụ na-abụra nke na-awapụta dị ụtọ na ọ na-asụ Igbo, dị ụtọ na ọ na-emetenwu ihe omenala, o werezie na-erisi bụ ndị be anyị. Chukwu Okike, anyị sị gị n'ụbọchị nke taata, mmiri ha ga-aṅụ ga-abụ ihe arụ nyere ha. Ise. Nri ha ga-eri ga-abụ ihe arụ nyere ha. Ise. As far as ha na-eji ya wee na-erisi bụ ụmụala Igbo, ụmụala Igbo, ana m akpọkọ unu, mmụọ niile nọ n'ala Igbo, mmụọ niile na-ejere Igbo ozi, mmụọ niile kpọpụrụ ụmụazị Igbo obodo oyibo ka ha ji nweta ihe nke a ga-eji wee bụrụ mmadụ, jeje ghọta bụrụcha arụ. Chukwu Okike, Biafra n'ụzọ abroad, ma ị gakwusi ndị gọọmenti niile, awa gọọmenti wụ USB. Chineke, asị gị, biko, were mmụọ ala Igbo wee chekwaba ha, were mmụọ ala Igbo wee guide ba ha ebe ọ ha na-anọ, mee ka udo chia na ndụ ha, mee ka ihe ha na-achọ ka ha nweta ya dutere. Anyị chọrọ ịlaghachi n'ala nke aha nke i nyere anyị, maka na ọ bụ ala nke i nyere anyị. Chineke, mgbe ụmụ Izrel nọ n'ala Ijipt, ha na-ata afụfụ. Chukwu Okike, ha nọ na-ata afụfụ, na-akpọkuku eze bi n'eluigwe, esi ha, "Nwa ụmụ m, oge ruo mgbe unu eji laghachi ebe mgbe kwere unu na nkwa na unu ya alaghachi." Ha tara afụfụ wee zitere ha Moses. Ha tachara afọ niile ha, Moses ma duru ha dufee ha n'obodo nke igwe ha na nkwa. Nkịta ụwa niile na-atụ ha egwu. Otu a ka ọ ga-esi adị n'isi Biafra, otu a ka ọ ga-esi wee dị n'aka Dr. Ngozi Arabeze nke bụ ya bụ mantle na ihe enye ya ike nke ọ ga-eji eme ya. Ndị nke kwukwe na-ekwe ga-esorịrị ma laghachi n'obodo ahụ bụ Biafra. Anyị enweta ihe ahụ nke idobere anyị, wee chekwa obodo anyị, ndị ụwa niile ma tụọkwa anyị egwu, because ọ bụ anyị nwa bụ ihe i nyere alaeze gị n'elu ụwa anụnwa. Alaeze gị a ga-abịarịrị n'aha Chukwu Oke Abịama. Ise. Ee, ihe m na-ekwu bụ, Aunty Tina, afọ m ka iwe si wee dịrị gị, and aga m a support gị ba ịbara Humble Lion mba. True true, aga m a support gị. Ihe m ji ga-a support gị bụ ee ka ma afọ ya nwere ọsị ya bụ Obi nwanne, obi ihe nwanne. Ọbụzi aha ya? Obi nwanne. Obi nwanne. Isi obi nwanne. Onye ka ọ bụ? Onye ma onye ọ bụ? Kemgbe a na-eme ihe Biafra, mana DOS ma square ma ọsọ ya mgbe ọ gbapụrụ, because most of them a na-eme na ha bụ ndị aja ala, ma ha bụ ndị na-ekpo okpo mmemme, ma ha bụ ndị na-eme ka ọ bụ na ha na-asụ Igbo na platform, because of ụmụ ala Igbo like onye na-asụ asụsụ ha, ndị mmadụ wee na-aga na platform ha. Kemgbe eji Nnamdi Kanu were ka ọ stand nọdụ ebe ahụ na-aba mba every blessed day, after everything gị na-eme ọsọ ya bụ that na ọ kpọrọ Nnamdi Kanu, ya na Nnamdi Kanu akpa ka ihe gosiri ọ bụ obi nwanne ọ nọọ dị ya, ma Nnamdi Kanu a na-achọ 100 men ebe ya na Nnamdi Kanu gbara nkata, ọ bụ nọọ dị ya na Nnamdi Kanu a na-achọ 100 men. Ọ bụ okporo ụzọ nọdụ ebe a, Simon apụta, Nnamdi Kanu afụ ya under some months ka ihe na ada Biafra enwe since eji Simon ebe ọ pụtara ka ọ bịa mee ka ndị mmadụ sobe ya mee ya agha agha agha, ọgbafuo. Ndị niile ụnụ hụrụ na-asụ Igbo na platform sometimes, all of them bụ just ka ọ bụrụ na ha ji ụmụ aja wee na-edeceive ndị mmadụ, and Chineke ya akpọ ha ọkụ one by one. Ise. Nke ọra na-akwụ n'eziokwu. Ise. Ihe m ji wee na-asupport ada anyị bụ Asatina, onwere onye a bụ my brother, enwere onye ọ bụ onye na-achọ ịnwụ anwụ jekwuru onye na-anwụ anwụ, ha abụọ anwụtọpụ die. And they must die. As far as na ọ fụchara eziokwu na-eso okwu asị, as far as na ọ nwụsịrị afọ niile Simon Ekpa, this woman a na-akpọ ya terrorist, as far as na o feel that na a na-eme ihe Biafra na ụmụ anyị ya, Nnamdi Kanu nọ n'ime nga, Simon eburu isi ya na-achọkasị Nnamdi Kanu pụta n'ime nga n'afọ niile a megide ihe a, ndị mmadụ wee tinye ọnụ dee na dị otu wee bịa gbakwa ihe n'azụ. After everything, na dị otu a na-akpọ Simon terrorist, na-akpọ onye ọghara ọrụ n'aka terrorist. Ebee ka this idiot si abụ amam ihe echefu ha, because o nwere onye ọ bụ. Obi nwanne. Echefu ha. Amakwa m na the guy wu idiot o, believe me, amakwa m o. Ebee ka ọ nọ? This woman a na-akpọ all terrorist. Ọ bụrụ na onye a bụ a reasonable human being, ọ bụrụ na o nwere uche as onye Igbo, ọ bụ as nwa aja ala, ọ bụ ọ gaghị akpọ Ada Dị Ọra Mmasị esi ya, "Nne, stop. Ọkwa Biafra ka anyị na-achọdo. Why iji akpọ ndị a terrorist? Why iji ekwu all this ị na-ekwu?" Ọ pụtara na ọ daa anụ all the whole news, mana ịmago na ndị ọwụna bụ ndị ochu, ndị ọwụna bụ ndị nọ na line. Ka m kwụsịgodu dị na nwoke enwere ihe ọ bụ. Nwanne m, enwere ndị onye na-anwụ anwụ anwụ ọgụ anwụnwa, enwere ihe a ga-eme ka ha rise again. Ihe a na-emezi ewu just nnekọ ndị ka a na-agba. Ada otu enweghị ọ ga-emete nwa again, and this idiot bịa na platform ya, bịa kogheri ya kogheri otu akọ ga-esokwu ya lakpụkwa again dịka o si lakpụ before. I rest my Ise. case for now. Ise, ise. Emi, go ahead. Afọ m na ị nọ n'ọrụ. Go ahead, Emi, go ahead. Maazị Kevin Chukwu gozie egwu, dewo. Believe me, ama m na that guy is idiot. Ama akwa m cheke ma mmadụ. Emi, go ahead. Maazị Afebisi. Ndewo. Ise, magịkwa, magịkwa, magịkwa. Nwanyị ọma, chere nwanyị n'oge bụ ogene oge na-amara n'ụzọ dị egwu. My brother, asị m nke police man na obi nwanne that boy face of ọ dị ma ọ dị mara onye ọ bụ. Believe me, amaghị m, maazị. I no know say the guy na idiot. I mean am, ama m na ọwa anụmanụ, amaghị m, chekwa ma mmadụ. Obi nwanne efu ya na je na program ebe ọcha ya onye na-amasịrị ife ọnwa na-eme program onwe onye na mmadụ ofu onye ma mmadụ na-abụ anaghị ama ọchịchị ya na program ọ. Ada chọrọ mma ife ọnwa butere bịa ihe ala abụ ife otu ya ife obodo obi anyị ma n'ọrụ Naijiria ka ọ na-achọ ọrụ Naijiria, onye ọbụla na-achọ onye Biafra niile na-achọ ha ọbụla bịa na nke adajọrọ mmadụ dị adajọrọ mmadụ na abacha adajọrọ mmadụ onye onye ga-aga otu a ọsọgoro na Buhari nwụrụ anwụ ike tata bịa na nke adajọrọ mmadụ apart na ọ ga-asị Ngozi Orabueze na ọra bụ Fulani na ọ naghị emesi adajọrọ mmadụ abịa na nsogbu adịrọ na ha na-abịa join together. Ibu Biafra United na-esi onwe elebe adajọrọ mma because ọ bụ na ihe ji adajọrọ mmadụ o mere obi afe na o mere apụta afe ma ọnwụ ma nwụrụ ya nwoke nwanne ya nwoke were bi nwanne ya nwoke a na-adọjikwa adajọrọ mma akwụkwọ na final esi anyị ikwu ya na obi nwanne ma ihe ndị kwere ike ndị declaration abịa ọpụta na onye na ha weta na gọọmenti na gadget ya ihe ọbụla gafere na Naịjirịa ya nwere n'ihu onwe ya ọnọdụ ebe ahụ ihe efu eji ekele na ọga support aja bịara m na ọga Biafra nke ọ ma bụ Emi, voice gị adịghị loud o. Ama m ebe oshi o. Your voice adịghị loud, your voice adịghị loud. Very well. Okay, mere my this thing na get this thing. Obi nwanne efu enwere onye ọbụ. The time ife Obi Nwanne pụtara mgbe declare na Biafra, ya bịa mekọrọ support USB gọọmenti mmemme m nwee kwuru si na Obi Nwanne si na gadget ya nwere problem, na o nidiri ego ka o wee gotere gadget ya. Nwa ya tụpụrụ ya ọnụ. Obi Nwanne anapụ osisi, mechakwa pụtakwa na-eme program ihe ọrụ ebe, maka na Obi Nwanne na-eme program na 3 hours, mmadụ na-aba na watch ya, mmadụ na program nke watch Obi Nwanne program ya niile, o nwere ọ na-enwezu 5 view or 10 view. Ihe o ji mapụta ya na-agwụ, ọ na-ekwozi ọnwụ, chọba ebe ọ ga-ebido aka onye chọwa Ada Dị Ọra Mma, because anybody na-achị nwa anwụ, Ada Dịara Mma ga-eme wake up ka ha na-abụ nwoke wee nwụọ together, because onye Ada Dị Ọra Mma wepụtara onwe ya. So Obi Nwanne anyị efu na ịchọrọ ka emee, ịchọrọ maka nke ikpeazụ bụ Obi Nwanne na your program, ịchọrọ ka ije kulite Obi Nwanne. Biko, akwa ebi isi. My brother. Obi Nwanne na your program. Believe me, amadị m na the guy anyụọla ka ọkụ. I swear with my life oh. Ọnwụọ final ya na Ada Dịara Mma si ebe ahụ naba. Hey. Biko, wepụ onye ahụ na ya isi ọtọ bụrụ ya ekweghị sef, delete this program ị chọrọ ime, because ime anya nga ndụ ka ị chọrọ inye that boy. Hey. Enye ya ndụ, enye ya ndụ cha cha, enye ya ndụ. Exactly, my brother. Ọkwa relevancy ka ị chọrọ. Ọ gị nwawa onye na-achọ ibuli ha elu maka nke ahụ ha mere ma enwe ebe o ruru. Nna, I swear with my life, amaka m na the guy awụghị I'm mmadụ. telling I you. swear oh. I swear oh. Aminam. Biko, asatị na akị support ihe m na-ekwu. Biko, agwa ebisi, wepie, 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 biko, ka enye ndụ ahụ ọ chọrọ. Ada Dịara Mma gwara ya. A support m. Let me show you why you Germany Na ọ bịara ka ikwu okwu A na support m, wepụ ya. Hey, amakwanụ m o, believe me o, I no know. Onye Ada Dịara Mma, ọ plan anyị. Ada Dịara Mma mere ihe Ada Dịara Mma si abịa na ebe anyị eme program na ndị mmadụ ga-watch bịa. Ah. Sorry. Thank you. Ụmụnne m, asị akwasị ikwu amarụ ibezi ya. Ọdọ nkịta ka m na-abata. Ee, Akụebisi, ụtụtụ ọma. Ụmụ nwanne m, ụtụtụ ọma. Asị ụtụtụ ọma. Nwanne m, kwupụ okwu na ụtụtụ ọma. Amụọ na ọchị gọọ ndị nọ na comment section, ụtụtụ ọma. Amụọ m ihe Obi Nwanne mere iji wee bupụtazie ya na, because amabeghị ya, anaghị m egezi ya, because ọ na-azapụta na YouTube. Ịmara mụ na Chinọ na-agakarị na program ya mgbe anwa. Simon Ekpa ejidebeghị Simon Ekpa that time, I think. Or not jail for questioning or something like that. It wasn't. Mba, ejidene ya mgbe ahụ, ọ ka nọ questioning. Ejidene. Mgbe ahụ. Okay, no question. Okay, yes. Ee, Okay. I was watching you guys mgbe ahụ, yeah. Daalụ, nwanne m nwaanyị. Obi Nwanne, ee, oge m bido watch ba ya na-aba ọ na okwu ee, o nwere ka okwu ya si ada, okwu ya na-adacha ọfụma. Okwu ele ebe a, okwu ebe a, okwu ebe a, okwu ebe a. Oke okwe maka Nnamdi Okwu Kanu, okwu ebe Nnamdi Kanu o nwere mistake, okwue na Simon Ekpa mee mistake, okwue na onye a sisọ onye nwa na na-eme mistake, sisọ onye nwa bụ oriri mma. Although ana m abata, ana m atakụ our leaders, because afọ m ebe ọ bụrụ na ha nwe onwe onye dị mma and onwe onye dị njọ, but o nwere ka okwu ya si ada along the line, ana m afụzi ya. Ọ dị ka o nwere mbọsị ndụ Chinọ kama ka Obi Nwanne, because that time ọ sị ka ndị gọọmenti anyị, ndị USB, ka akwado ya gote gadget ọ ga-eji wee si etu ihe ọrụ a na ọrụ enwebeghịzi nke a. But ebe ịfụ na ha nwa bụ ndị USB, ndị gọọmenti anyị, onwe onye na-akwụ ha ụgwọ no volunteer work ka ha nọ n'ime ya, volunteer work ka ha nọ. Oke ị na-asị ka ha gotere gị ihe, ịma na ndị a niile, ụmụ nwanne gị a niile nọcha na media, independent media, o ha agbanye n'aka ha before ndị mmadụ support ha. O nwere ndị mmadụ na-support, like Kai, Kai report na ọnwụ onye ọsị, you understand? But o nwere ndị mmadụ support ebido, but nke gị bụ ka gọọmenti bunye gị everything ka support ha gị. Ateta mụ a na-atụzi mụ amaozi. Ihe ọ na-ekwu, but sometimes ọ m na nga na Twitter mfụ ya, anaghị ama ege ya. Ka m gwa gị eziokwu, obi nwanne nugozi ya, ọ Ngozi na-ekwu, anaghị ama ege ya, you understand? Because na o nwee ihe nji n'aka, ihe nji n'aka karịcha ihe m ga-eji wee na-ege ya, because na anọ m na X na-ekwu okwu, a na-anụkwu my voice, ma nwee gadget, ma enwe m gadget. So better amaghọzi m nke ji wee bupụta, amaghọzi m nke okwu ọfụ, but mụ ihe ji wee support a bụ nwanne m nwoke kwu okwu, esi ndị wepụ ya, because na ichi nyekwe breathe again. Ọkwa ife ụmụ Biafra, onwe onye a na-akwụ ụgwọ, onwe onye na-akwụ ụgwọ. Anọ m n'ọrụ na-ekwu okwu, na-ekwu na ụmụ nwanne, some of us nọ n'ọrụ, some of us so na ọlụpụta ee arahụbeghị ụra, ha nọ na this ka a na-agbasa ozi ọma. But ee, nna m, nwanne m nwoke a nwakwu okwu, asupportụ m ya, wepụ ya, wepụ ya. Nna Na ama m. obi nwanne abụọ for anyị nwa. Ama m, believe me, forgive onu m biko, na ụtọ m si mejụ n'ụtụtụ n'ehihie a, forgive onu m. Amina m, ama m na the guy dị useless. Forgive onu m biko, na ana m arịọ unu, ụmụ Biafra. My brother. Ka m kwuo, ka m kene unu. Ndewo, maazị. Ndị je mbụ enu Biafra ka m na-ekele, ndị bụ ndị achịkọta ekwo na adị m ekenekwa ha. Ee, otu a ka m si kwuo ya, ma ndị nọ na house, ndị nọ na Na onye nwe onye a, biko nụ. Ọ bụ Ka onye nwe onye a, biko, ewekwana iwe. Agụ na-abụ ọ Chibueze agụ na-abụ na-ekwu. Na ịdịkwa specific hoha, nke gị ka mma hoha. So ihe m fụrụ ebe ahụ, obi nwanne, ama m obi nwanne, ama m mgbe ọ na-apụta na program na-eme everything, o nwere ọ dị adị straight forward, ọ na-aga, ọ nwee ike ọ nagata kịta, ọ sị gị na o si Nnamdi Kanu. Ama m mgbe PM media welcome, yes, I was there. Ama m mgbe o mere welcome, so o ji dizie ka enyezie that relevant. After sit and done, afrozi m ya, ọgbafuo till today o, mụ adị afụzi ya o. So amara m just kịta ka na-abata ọlụ, just na-abata afụ ka m ma na ozugbo mbata ha na mbanye na ka mmalụ ka ya isi kwado. So m bịa fụzie na ọ nọ ebe a, so m nwee nwayọọ na listen ka m nọ, ka m nweta one or two things before m kwuo okwu. Ehe. So obi nwanne abụrụ onye bụ ee, o nwere mgbe o ji dị relevant. Ọ ihe ọ na-akọ bụ nkọfe nkọfe. Ọ ndị otu ada akwa ada ka m fa na ọ nọ na program ya, ọ ndị otu ya na ọ ndị abụrụ ndị dị nna. Ihe na-adị ewute m bụ na o nwere ndị amalọ m ịnọkọta ịbịa wine onye dịka anyị nwa ada winezi anyị o, anyị nwa gadịgodoro egwu ahụ. Ama m onye a na ama m mgbe e mere ya welcome, ofulizie na ofe ezigoro iri na ọgbafuo. Since ahụ afụbeghị m ya. So ihe niile a na-eme since ada dọrọ mbụ lasuba bụ onye ọ fụrụ, ọ ga-aga na studio ya ịbịa kwuo, ịbịa gwa ụmụ Biafra. Just mụ a onwere ụdị ihe neediri ikwu about this particular man, because I know that he's not relevant. Onwere onye ọ bụ, ọ bụrụ ndị onwere ndị a na-ekwu okwu, ọ bụrụ ụdịrị this kind of people echi ọ na-acha Nwanne m ji ọnụ. Nwoke, biko, nwanne m nwoke, ewekwana iwe. Nwanne m nwoke na-ekwu ya, biko, ka m jụgodu, ọ gaa na program Adadora njọ bụ obi nwanne? Ọ ihe m fụrụ ebe a, afọ m Ada Dara with obi nwanne, according to picture m fụrụ ihe a ka na egebe m the description. Ọ humble ka ị ga-ajụ. Yes, e nwere program o mere. So Oh, ya na-eme program. Eh. Otu lele ọ gbasaa nụ nna weta program ọzọ. Ọ ya ebe a ka m fụrụ ya, afọ m the picture, m na-egezi ntị because ka m mara ebe m ga-esi atinye ọnụ. Amaghị m obi nwanne, amara m ka o si gazie. So a na-ekwuzi ihe a na-ekwu, onye a bụrụ ọdọ stable, ọdọrọ stable. Ọ ndị nye m ego ka ndị ka ha chọọ freedom. Ama m ka o si gwa our PM okwu, ama m ka o si gwa our supreme leader okwu. So all those guys is not stable. At all. Ọ dị ịma mụ a kịta ka na-agbapụta na social, but I dey see all of them. Anybody bụ onye dị nọ ihe a na-eme, i deceive onye ahụ, ọ dị very difficult. Ọ bụrụ ndị dị ka anyị nwa enweghị ka ha ka anyị tee eme ha gara. Gịnị ka ị chọrọ imezi? Ọgwụ gị ọ na-arụ ọrụ? Kedu ihe ọ na-arụ? Ihe pụta na ịbịa sịwa m nọọ ka m bịa sị wee na asị because otu m nọ na asị gịnị? Ọ dị very difficult. A na-eme ya nọọ na a na-ekwu ya akwa ife atọl na ọ bụ unless ma o nwere, ọ bụrụ o nwere ihe okwu, ọ bụrụ o nwere okwu, ahapụ ya aga ebe ọzọ. But ọ bụrụ o nwere ihe o kwuru dị against, ewere ya na-agba ya n'anwụ. Ọkwa the same promotion a na-enyekwa Lasuba ka a na-enyekwa ya. O nwere ebe okwu ya ga-eru ha mụ amagodi and emechie ọgbacha, ọ ga-agụ mmanya and ọ ga-agụwago mmanya kịta sef. So o nwere onye anyị na-atụ ụjọ. Onye wetara adọ ya vam oge adọrọzi enweta gị, adọ gị, adọcha gị, gaa gee ya. So onye a nwere onye ọ bụ mụ ama, o nwere onye ọ bụ atọ. So ihe niile a na-eme since, o nwere nke ọ fụrụ, you no see anything. As in, ama m ebe m ga-ebido gụwa ya na ọ bụzi that particular wicked human being mbụ useless. Ama m ihe m ga-akpọ ya sef. Kedu ihe ga-efuti di ya? Ama m afa m ga-eji qualify ya, this woman. So onye abụrụ ọ bụrụ Biafra nọ Lasuba, eh? So onye aka ga ị ga-agbakwu hapụcha all the whole media. Ọ dị abụọ chọrọ those things na-eme nna. Ike gwụrụ, ike gwụrụ. Ama m. My Ama m. brother kwuru okwu. Honestly, there is nothing to talk about this Obi Nwanne here. Honestly, if you ask me, itigodi ya na ihe ị ga-anụ wụ exactly ihe Adaochu na-ada ekwu ekwe. Exactly ihe ị ga-ahụ. Like you rightfully said, these are people na adị stable. And if follow, in fact, let me use the opportunity to, on behalf of Humble Lion, ịma na Humble Lion, o nwere one time m jụrụ gị ma ị na-ege Maazị Simon Ekpa mgbe o bidoro, gị sị mba. Ọ dịka mgbe ị joinere, dịka I don't know when you joined, but the thing is this: that time anyị na-ekwu okwu ya, maybe mgbe ahụ ị join ibe because you don't know this Obi Nwanne very well. Now, like my brother kwuchara okwu now said, Obi Nwanne e criticize ya na our leader. Can you imagine? O criticize ya na our leader, criticize ya ọbata obie. Even when that time eri declare chara Biafra, ụmụnne m ngọ, ana m awọchị gị na Chinọ mgbe ahụ enwebe platform m na-ekwu okwu mgbe ahụ. So ana m awọchị gị na Chinọ mgbe unu nọ na nke Obi Nwanne, ọ na-eme program Obi Nwanne. If you will see Obi Nwanne talking about Ngozi Orabueze without even recognizing ọbata obie, ama m ma ị na-aghọta. N'obi Obi Nwanne, he is still seeing ọbata obie as faulty. N'ozi Ngozi Orabueze wụ onye ga-eme right, when we know that Ngozi Orabueze is following the steps of ọbata obie and even adding her own initiatives. That was when I know that this man will never last in this USB. That was when I dictated him already that he will never last in this USB. Even at a point, ya ebido na-ekwu okwu abịa kwụwa ya ụgwọ. Ama m ngọ, ama m ma ị notisiri mgbe, ama m ma ị nụrụ ya mgbe ahụ na abịa kwụwa ya ụgwọ, o wepụta time ya ka o ji bịa na-eme ya na ekwesịrị ka a na-akwụ ya, abịa kwụwa ya ụgwọ. He said something like that. This is somebody that selfish Nwada Tina, interest. Eziokwu ka ikwu. So selfish interests have already he has already attached selfish interest in what he is doing. So all these people na-emecha ihe anụnwa na, don't you know that they have work? They have short time schedule, yet ha na-ewepụtakwa time ha ahụ ji na enye service to this our freedom. Nke gị na-achọ ka abịa wepụtara gị time, mezie gị full time media gị na nwanne ka abịa kwụọ gị, because ọ hụrụ otu ụmụ Biafra si na-agbaju na program ya, because ọ na-talk about USB, ya feel that he has arrived, when I Tina knows that he will never last long in this USB. And o mechara mee, because ihe awụ somebody maara ọfụma. O criticize Nnamdi Kanu, criticize ya Simon Ekpa, ịghọtago? So now ọ bịaghachine back na to criticize USB. Ọrụ ya, Otu a ka o si behave, that is his life. So ya dị n'ụnụ surprise ihe unu hụrụ ọ na-eme ọ maka humble lion na-ama anya ọfụma. Anyway, now you know, my dear brother, there's nothing to worry about. Ihe awa ọ dị ka ọ dị kpọsara, ọ dị ka ọ dị must buy ma ọ gbaga to Adaochu ka ebe ọ ga-agbaga, ebe ahụ ka o nwere relevancy, ebe ahụ ka o nwere something to say, not in the truth, because ndị anụnwa ha. Ee, so my dear, I just see it here. Titi na onye a bụ the same thing with kedu ya na-akpọ ya, DC Unite, all the same thing ka ahụ. O nwere anything dị different. Ọ bụ na onye na-follow up, there's nothing different. Ihe dị na ihe ka bụ na ọ nọ na-asụ Igbo, then nke ọzọ ọsụ Igbo tinye, but ọ bụ maka agenda ndị a nwere is the same thing. O nwere nothing you can tell me about those two people. I dey watch them na akwa m na amụa ana m akọkwa n'akọ na line oles ma ngala ọrụ mgbapụtakwa ozugbo m ga-agba tọọchị mara ihe ka esi kwuo. Akwa union nke a ha ga-agbasakwa echi, union a ga-esekwa echi. Nwanne m. Ị na-akọkwa fa, ị na-aga isi ọ na-ese echi, agwọ na-ese since na onwe mgbe ọ na-ese, ọ na-ese every time, every seconds osewe osewe. Ọ tata ọ bụ ozi taa ha niile join cha. O nwere onye fụrụ ahụ fọrọ aha niile iche ka A to Z? Nobody. Be ka njụkwa, biko, ụmụ nwanne m, ewekwa na iwe. Ọ ya na Ada dị ọra njọ ame program ya, biko o nwego program ya na Ada dị ọra njọ mebu before, onye bụ nke a ọ bụ wepụtara? No, ha mere program yesterday. Ha mere program yesterday night. O nwere program o mere, so Adadịrọmma ekwu okwu maka the ya mere o ji makapụta. Ya mere o ji makapụta. My brother ko Because o nwego program ya na Ada dị ọra njọ mebu before nke si, yes, so but ọ bụ na anyị ga-akwụsị. That time they nearly fight o. Ha ọ fọchakwara obere ka ha nwee okwu mgbe ahụ. Ama m ya ọta, ama m awọchiri m ya, ee, mgbe ahụ ha nọ na But ọ bụ na anyị USB. ga-ahapụzi n'okwu obi nwanne now, itinye another program kpọba before onye Nsogbu ọzọ adịghị. ga-ebidokwa okwu obi nwanne. Ee, anyị emekwa Nsogbu ọgakwa adịghị. viral ka anyị tinye. Tamako. Ewena n'iwe. Tamako City. Tamoko City. Maazị Kevin, go ahead. Ee, onye amụma Humble Lion. Maazị, one minute, no, one minute, one minute. M nọbụ na-akpọ gị, respond. One minute. It's alright. Maazị Kevin, go ahead. Ekele m unu. Ndewo. Ụmụ Biafra. Udo dịrị unu. Biko, enweghị m much time and much interest. Ihe m chọrọ ịgwa ụmụ Biafra awụ. Mara na mara that na this struggle, the Bible say, "How are the mighty fallen?" A lot of people trust na this struggle, aka ya disappoint kwa anyị, mana be watchful and vigilant. Ị ka ya anụkwa m story. Ọ ka ya nwekwa some media people je na ha nọ with us in the few weeks to come or few months to come. Na ha ebidogo na-eme nkọgheri. So ị na-anụkwa ụdị all those things, ịdịkwala surprise. The Bible said that the kingdom of God will not come until there is many falling away. So aka ya mekwe fall out, dịka ya fall kwa out of the way. So I adịghị surprise about Obi Nwanne. And if you go ha na-ekwu about him right from time, report ya adịghị straight forward. Onweghị a very straight report. So we are not bothered. So anyị adịghị care. Ndị ka amakapụtakwa from nowhere bịa kọwakwa different thing apart from ihe anyị na-ekwu. So ihe a bụ dying minutes. So otu ọbụla o si wee dị, I thank God anyị nwere wisdom. Ịpụtaghala kọwa ihe adịghị in order. Anyị amara gosi na onye nke a compromise ala. So anyị adịghị surprise. Obi Nwanne ndị Igbo is not relevant. So ọ dịghị important. We don't want to talk much about him. E nwere ndị dị important na this struggle anyị na-ekwu maka ha. Because o nwere ndị bịara na this struggle just ka ha mee business. Ịma na ndị Igbo anyị nwere business, buying and selling, ihe abụ our lifestyle. Ha ji Biafra struggle mere business. Ịma hụ na otu ị nọ na Humble Lion, ọ bụ na ọ dị straight forward. Ịma na ndị agha na-akpọ gị na phone enye gị offer ka ị hapụ this struggle. Ọ bụ na enye ha that chance, ebunye gị nnukwute ego like this, ego ga-awụ sef, ọ bụ na ifu ego asef gị ikopụ. Ọ ya ihe mere most of our people, like mmadụ dịka Remy Juice, somebody m believe on him so much. Agwa m that na ọ ga-eru one time Remy Juice akọwa aja mbele. Ọ pụtagoro one day say that na ihe mere wụ that na ka ihe ya ji na fight ourselves, na ihe adịghị mma, ka anyị stop ihe a. From etu ahụ that day, ọ sịkwa that na ọ naghị emezi. From that place, orugo 2 weeks, Remy Juice ebido na fight government. Ihe awụgwọ akwụrụ mmadụ akọ. They are doing their business. Mana ha mere business na-eje, ha ji our destiny and Biafra restoration na-eme business. Onye nyere ego ọkọwa different thing. So it is well with us and God will help Biafra. All hail Biafra. Ihe ọkwa Pascal, akwa Pascal dị ihe a. Maazị. Ọ mbụ ebe ka ị nọzi? Ọ mbụ a na-ahụzikwa ihe ọ Pascal. Ebe ka ọ mbụ nọ? Mba, asọ ọwụghị, asọ ọwụghị ya, ọwụghị ya, ọwụghị ya, ọwụghị ya ka wụ. Okay. Makụ Ko City, ọwụ ya. Maazị Kevin, go ahead. Maazị Kevin, go ahead. Ya, ee, ihe m chọrọ ikwu bụ, biko, enwe program ọzọ anyị nwere ka anyị tinye isi onye enwebeghị mkpa ọ dị, but osi ka anyị ji nwayọọ esigara ya na isi na ịbụ gịnị nwanụ ndị Igbo, isi na ịbụ gịnị nwanụ ndị Hausa. Just ọwụ na elu ihe a mmadụ ịnọ ma mmadụ ise kwugoro about you, iji nwayọọ bụrụ onwe gị, ee, jide park one side, because onwe pụta ọzọ and ikwu any rubbish, ịma na olugu enweburu enwe before anyị akpụ ya n'ala, because anyị anọghị igwu egwu, anyị anọghị iti ekpele. Any person ọbụla jekwuru ada ụchọ ya na ya eme program, ya na ya akpaba nkata, anyị anụwaka ya bụ ụmụ Igbo, because unu nwa mụ aja ala unu na-akpa, amụrụ m ọwa aja ala ime mmiri ka unu na-akpọ ya, ka ọwa aja ala Igbo. Anyị nwa bụ original ụmụ Igbo, original aja ala Igbo nọ na platform eziokwu with other ones nọkwa na platform eziokwu. Anyị enweghị ike ịhapụ unu na-enwe rest. Unu nwa na-efeel na eclaim na unu nwụ ụmụ aja Igbo, unu nwa gịnị nwa nwa gịnị nwa, because of iberibe unu na-ada. Jirikwe ntị gị nụrụ ya kịta na ịpụta again, Chukwu mekwere gị ebere, ikwuo anything rubbish against our government, ịma na nke ị na-eme agwụna. Idea ka that is atụ ya kịta, ịkwanye onwe gị ugwu before ọ na-adịrị gị late, because ọzọ ya apụta in the name of that nonsense Igbo ị na-aza, anyị awụọ gị mmiri n'ahụ. Ghọta ihe a na-ekwu? We are not here to joke. This Biafra a na-achọ abụrọ ịpụta in the name of ọ ga-eji wee so ụmụ ya chefuo na onye a na-achọ ka azụtagodo Biafra mere things Chineke ji agọzi onye ọbụla nọ na-eche onye ọbụla apụtara ihe adịbịa na-achọ onye ọ ga-adịbịa na-ejisi Chineke akpụ ụnụ ncha niile ọkụ, ekwesị emepụ ụnụ ọnụ. Ọkwa ya oji ọsọ okwu aka sị ka ntụfere that man si ya bụ gịnị nwanụ ndị Igbo, because enweghị ihe dịka that name n'ụwa na-eso ihe gbasara onye ụchụ na-aghasasị ihe a na-eme, na-akpọ ndị Chineke gọziri agọzi afọ na-ekwesịghị ịkpọ ha. So ka ị gwakwara onwe gị ugwu abụ gịnị nwanụ ndị Igbo, ọgwụgwọ gị kịta na nwanne, go ahead. Ndewo, ndewo, ndewo. Na-ekwu bụ aka n'igwe okwu gị, bụ aka na mic. Aha. Anụ anụ ọnụ m ọfụma. Ọ Pascal dị ihe a nọ na amazikwa m ihe ị na-ekwu. Ọ Pascal, ọ nọ France with adult. Abata n'obi. Nọ n'otu nnọkọ ezinụlọ. Oke onye kwuru okwu ka ị na-ekwu? Mba, onye nọ na Nche m onye Ọ kwuru okwu. Pascal. Nche m onye kwuru okwu ka ị na-ekwu, sorry. Okay, mba. Okay. Nna m, obi atọgbuo mụ na gị na-ekwu, na-anụ olu gị, olu ga na-ada na ntị m. Obi atọgbugo m, obi atọgbugo m. Nna m, asị gị nnọọ, asị gị nnọọ n'otu nnọkọ ezinụlọ. Nnọọ, jide ka iji, jide ka iji. Gị na ndị otu gị, gị na fazi eji ije nwere onwe a na-akwụ gị n'azụ bụ na na-eje na-abata. Asị m jide nnukwu na uji ọya dịruru mma na eke na ọya na afọ na nkwọ. O nwere ife ji wee bịa na mgbede a. Anọ m kamgbe na-echeki echiche, na-echeki echiche, ife ndị oyibo na-akpọ research, na-achọ ife na were ọkpa na-achọ ife daba na mmiri. O nwere ihe nchọpụtara na nke ikpeazụ a m ji wee sị mba, na m ga-egoro afọ a, na afọ a bara uru, na azụ n'ụkwụ a gbara nwa awọ bụ lift ka e nyere ya. Nna m, asị gị na ee, akpọrọ gị ekperima. Ọgụ ịnwa dị ana na-akpọ gị ekperima. Ekperima bụrụ bọmbụ na be anyị nọ. Okay, ihe ahụ maka nwa akpọda. Akpọrọ gị. O nwere nchọpụta ọzọ m fụrụ n'ime ekperima anwa. Nchọpụta n'ime ekperima ahụ bụ na afa gị, afọ etiti gị bụ Ekpa, ọkwa ya? Afọ etiti Yes. gị bụ Ekpa. Denụ ịbịa na asụsụ ndị Old Imo State, ndị Old Imo, erima rima bụ onye na-eri eri, onye na erima rima n'asụsụ ndị Old Imo State. So ife ọ pụtara bụ na Ekpa eri erimega anyị. Ndị na-ekwu maka ndị iro na-akpọ gị ekperima na Ekpa eriga anyị mugu. Ekpa has over assimilated us. Ọkpa Ekpa eriga anyị. Ịghọta? Ekpa eriga anyị, ya wụ erima Ekpa eriga anyị. Ka anyị ghọtara ebe a na-eje. Ndị ọma na-akpọ gị ekperima, ife okwu ha wapụta bụ na irigo ha, that you have over assimilated them. Irigo anyị, irigo fa. Ekpa bụ afa gị, bụ your middle name. Ekpa erima erigo anyị, ọ ife ọpụta. Ị bịa na afa nke ọzọ fa na-akpọ gị nwa akpụda nọ na Finland. Akpụda nwa bara ezigbo uru. Ị mara eji esi gị na afa nwa bara ezigbo uru. Ịkpụgidego ndị a, kpụgide ndị a, kpụgide ndị a, kpụgide ndị a, kpụbafa na underground ka ịkpụba afa. Maazị, biko ewekwana iwe. Maazị, biko ewekwana iwe, adịkwa m curious o. Biko ewekwana iwe, curiosity mere m ka m jụọ. Biko ewekwana iwe, ike brief anyị ihe anyị ji na-akpọ nke a na, biko. Nne, ebe ihe m jiri bịa, unu sọchọ ya ma esisi unu ọzọzi amazi m ozi. E nwere ihe Oge Nkere mere yesterday, iji ihe ahụ ka anyị talk about it. Because a chọrọ iji ya scam ụmụ Biafra na Saturday. Ka anyị talk about it. Thank you. Thank you too. Thank you for calling my mind back. Brigi. Brigi current minister. Okay, acting prime minister. Ogechukwu nke. The team na-aka like I don't know why. The hour is here, and we all know the reason why we are here today. We are here for our freedom because it's our right. And Congressional briefing. The team na-akara akị, unu ga-enwe ndidi, but akwa ọhịa ka ị chọrọ nne m ọnọdụ a. Ee, ya ọ ya nwa, ọ ya nwa. Okay. We have our special guest here. We Biafrans are familiar with who he is. Enweghị m ọchị okwu kwere better just ka e play ya, then ụmụ Biafra etinye ya ọnụ. Nsogbu adịghị. Enwe onye chọrọ ikwu okwu, unu chọrọ ikwu okwu, na-agwa mma pọsụọ ya. Religious right. We have our special guest, Marco Rubio. And Marco Rubio is Senior Fellow, American Enterprise. Maazị, biko, onye a n'ebe a ka onye ọwụ, enwere onye ma onye a n'ebe a, onye ọwụ ọwụ Levi ka ọ gịnị ọwụ ke nke a na-akpọ ya? Ndị nke Ọ Levi, onye ọcha n'ebe a ka onye ọwụ. Ọ Mark Ruben na. Ọ number 3. Nke aha Mark Johnson, but nke aha Mark Ruben. Ee, ka ekwena onye Mark Ruben ka ama m ka onye ọwụ. Mgbe a emeghe edeclare the Biafra, the man eshoghị na screen before. Oh. Hour. Man say na that we have to go and start doing something. Okay. Oh, Oge Nkere o deceive kwuru onye a. Achọkwa m ịhụ onye nke a, hụkwa m ya na ihe niile m watchịrị yesterday. Ah, okay. Ee, okay, continue. Thank you very much, Mr. Acting Prime Minister. Ọ bụkwa the prime minister o. It's good to see Biafra Ọ bụkwara ya prime minister o. DC. Humble. Eh? Ọ bụkwara ya prime minister. Prime Minister ndị Ịmahụ na Brigi. N'anya, ịmahụ na o nwere some ndị Caucasians dị corrupt. Ịma na ndị nọ n'obodo oyibo na-agwa ụmụ nwanne anyị nọ na Biafra land. Ịma na ha na-afụ ndị ọcha as nọọ Chukwu ka ọ bụ, nọọ Chukwu ya ka ọ bụ. But amụhụ na o nwe n'ime ndị niile dị corrupt. Ebe this man nọ wee gaa na nke Oge Nkere, this man dị corrupt. Is a corrupt man ka ọ bụ. Mark Ruben, ịbụ a corrupt man. Because, you see, ọ bụghị akwụghị ee onye a nọ na Congress, onye a nọ n'ebe a, ha fụ ịma ndị be anyị na-enwe ndị ọcha niile na ha ji ego, na ha bụ rich people. Some of them agụụ na-agụ ha. Some of them adịghị rich. Yes, ha dị ka zoo politician. Yes, some of them ka na hustle. Otu a si ahustle n'ọrụ. Some of them ka na hustle like that. Ọ bụ na ọsọ zoo politician bụ ego. Yes. Ọ bụ na sị that's why the thing ji ewute ha nwa bụ ndị ọcha ihe ebe a nọ ịma odo na ha bịa lụrụ ala, but ha ma ihe our politician na-eme and na politician ha amaghị one quarter of that na ha ga-aba na nga. You understand? That's why ha ji eme by all means ị na-amị our oil, ị na-ewelite ihe dị na our land ka ha wee na-ereach their place. Ebe this man si wee ma, because this man now, ọ ga-agwa m na Ogechukwu Nkere nọ ya nwa sign our declaration, signature dị there. Ọ ihe this man ga-agwa m na ọ ga-agwa m na Ogechukwu Nkere na ọnyanwa bụ Dr. Ngozi Orabueze ka ịfụ na mma nkwụ much ka ụmụ nwanne m ndị ọzọ tinye ọnụ. Caucasians, their what? They are corrupt. Ụmụ nwanne m, ọkwa ifo ka m gwakwu n'eziokwu, ọkwa ifo ya anyị na-achọ, anyị nwa ga-achọtakwala onwe anyị ya. Ọ bụghịkwa maka ndị a ha gwa gị go one ha kwụ this man before this man dey present ya na this place, unu ama believe ya. Unu che, ụmụ Biafra, unu che na this man just nọ yiri trouser ya baa na moto ya, ọ bụ ebe ọ bụ n'ọba wee bịa ebe ije. No, ha gwa gị go na ha kwụ this man o ji wee bịa to give speech so that ụmụ Biafra mata na ihe Oge Nkere na-eme na ọ dị right, but na ọ matara na anyị amatago na ihe Oge Nkere na-eme nọ 419, nọ ex convict ka ọ bụ, bụkwa ex convict na Biafra land ka ọ ya abụ na ọ bụ okwu ya zọ na Biafra land, because they are 419. And a na-ekene ụmụ Chukwu Okike abịa bụ ụmụ Biafra, daalụ nne, and Chino nwanne m nwoke, the Real Biafra TV, nna m, jikebe biko n'ihe a ị na-abụchapụta, ọ na-akụziri ụmụ Biafra. Ịma na ebe ha na-akụzi ihe ụmụ Biafra, some of us, some of them, not us, because na mmụọ na-eso ya, some of them anaghị like ya. Ebe ha ga nọ na-agbasaga, ebe a ga nọ na-akpọ Ngozi Orabueze, Ngozi Orabueze bụ Fulani, Ngozi Orabueze onye ọjọọ, Ngozi Orabueze mchicha ụmụ aja ala, ebe ka a na-alike gana. But ebe ha na-etichi unu the real thing, ihe ndị ọcha zobere anyị n'akwụkwọ, unu amagada place ka unu na-amụta, ka brain unu na-adị open. This man is a corrupt man. Asa ehe mgbe ebe a ka m hapụ ya, onye ọzọ ga-etake over. Biko, onye chikwu okwu ya ome ka m mara ahụ. Unlike in Nigeria and unlike in Finland, we're not going to arrest dissidents. With this audience, we don't need to Maazị, biko, counter ewekwana. Yeah, I just want to. Sorry, ụmụnne m, anọ m na shop. I just want to add to what Nwada Ngozi said here. Yeah, ịma a na ọrụ ọkwa ifuru yahoo yahoo a na-arụ ya arụ, arụcha ya, organize cha ya, onye ọwụ na-enweta share nke ya after executing the job well done, right? Yes. Yeah. Having said that, let me not say na this particular man nọ ebe a now na eso o so wee rụọ the ọrụ, that is, o so wee konukọ this thing. Another thing could be, who knows what Oge Nkere presented to this man o ji wee kwete soro ha bịa mewe ihe a. But then if this man is really, really a lawyer, ama m ma ọ lawyer ka ọ chai noise dị ebe a, ama m ma ọ a lawyer or one of, ama m onye ọwa awụ. In fact, let me just not quote him. Ama m onye ọwa awụ, but then ọ wụrụ onye ma about otu esi enweta new nation, ọwụ ọmaghị this law, international law about, no, not about, not international law now. Ihe Chino kụziri today, the work of congressmen, that they only deal with a nation, not a group. Now, Oge Nkere, did Oge Nkere present whatever thing o ji as bring ya the nation ọ na-achọ, ka o present USB? Because ihe m watch yesterday, I did not hear USB n'ọnụ Oge Nkere, n'ọnụ Oge Nkere. That will tell you that ihe a bụ ihe ha rụrụ arụ, either that this man ahụ onye ọcha nọ ebe a na ma about ihe ha rụrụ, or ekonukọrọ ya, fee ya kaadị n'isi wee kpọpụta ya ka ọ bịa wụrụ somebody a ga-eji nu wee gbuo ndị anụnwa wayo, which ya nwa nwere ike ọ mahụ. Because the one thing Mazi Simon Ekpa said there, say you can be in a cabal without you even knowing that you're already in a cabal. So it could be the situation this man find onwe ya in. It could be the thing mere about this man here. Maybe ọ nọ ebe a based on ihe Oge Nkere kọrọ ya and not knowing that Oge Nkere is not even representing USB. I don't know. I don't know if ihe niile m kọrọ ebe a will make sense because I'm just in a public place. I'm just not coordinated here. But ihe m chọrọ bring out from this thing wo, unu elekwe n'anya ihe ọwụ na unu hụrụ ebe a as reality. Ihe a wụ ihe konukọrọ ekonukọ. Reason being that congressmen, ị get meet ha, you must be a nation. You must be meeting them as a nation, not as group. So ihe Oge Nkere gara ebe a mee awụhụ nation, because I know m ebe Oge Nkere yuzuru USB na ihe niile o kwuru na that hall. So daalụ, maazị. Nwada Tina, ị ma ihe m ga-eji si na this man ma everything, you understand, before sobe, because na this man, ha wepụtara ya na because ya masị na o nwere ihe ọnụ ji o make ya ịbịa ehe nke a gbasara ya bụ ọ bụ na this man ma everything many, because na ọ masị m na ọ bụ a congressman ka ọ bụ ọ naghị aga ọ naghị research, ọ mahụ na ihe declare go the thing gị ka anyị ji wee gada ụmụ nwanne anyị ji wee gada na Finland. So nyanwa ma every damn thing many, and ọ ga-asị m na ọ bụ ọ bụghị ordinary man ka esi mebi na o je ha akwụkwọ ọ na ọ mara ihe na-emeni. Oke ọ bụ na ọ chọ i-research ka ọ ma about us and ka ọ ma onye na-ehead it, which means na ọ ma, because na that day nwanyị ka nwanyị present onwe ya in everything ọ na-eme before akpọlite ya, ọ ka ga into research than ịbịa were onwe ya tinye na that mess. Some of them dey corrupt. Some of them ha dị corrupt. Some of ọkwa some of ndị Caucasian a, some of them nọ na this Congress, ha ma everything, but ha need their money. They needed their money, you understand? Because all man that na law, after all, no ọnụ ka anyị ga-akpọ ya no anyị ma swear to court onwe ya ga-eme ya, you understand? Ọ nọ n'obodo ya kwule ọ ndị chọta ya. Some of them bụ corrupt because ọ ka tinye this Ogechukwu Nkere na line, ọ ka make ya ọma, but ndị kọnụkọ this man abụ Ogechukwu Nkere, ndị kọnụkọ ya bụ Elias and the Dabiri, because no ndị Caucasian like him, almost Ogechukwu Nkere ọma nweta this man, you understand? But ha maka ha si wee tunu ya tell you the ewekponyite ihe ọka mebu ọka ga through our type our website, go everything. Ọ jụọ ha ajụjụ before ọ na-abịa into this place, and into this place ọ bịa, akwụghị ụgwọ. Ọ bụ for nothing. Ọ bịaghị for just ka ọ bịa braise ya. Isi okay, ka ọ bịa mkpụrụ mmadụ ole ka ọ fụ there. I think another man ha ga-emezi kpuo ya. I don't think that this man ga-abịazi because it's a shameful thing, and I trust ụmụ Biafra ha ga-eje na X handle ya wee bamba anya okwu ha ga-agwa ya, ma ndị ga-agwa ya okwu, ma ndị ga na-akpọ iyi ga-anọ there. Ọ gụchaa anya, ọ ga-afụ a mistake o and a disgrace o bute ndị Congress ya. Some of them dị DJ no there. Ọ ihe a na-eme na this any this thing ịga na this ịga na ịga na-akpọ na UN, corrupt people dị there. Ịga na EU, this corrupt people. Ịga na African nation, oh, nke a bụzi atụrụ taba, you understand? It's a shameful thing to him to own personality. Ọ bịa kpuo onwe ya na bụ this man. I don't respect them anymore because I'm na Caucasian land. Yes, although na anọ m inside the politics nke a na-ewepụtala anyị na television ka mma, but some of them dey corrupt, and this man so ya ndị dị corrupt. Come on, ekwefo ụmụ Biafra mechie gị n'ọgba a, ikweta na ọ na-eme, ikweta na ọ na-eme. Anyị ma bụ ndị ha na-akwa aka because now many of us, many of ụmụ Biafra na-eme research, ma ndị dị deep, deep ocean ha na-abụlitezi ya n'elu. Let me tell you people something, enough is enough. Unu che na unu bịa were this oyibo kọlọ bịa meji bịa mesiesi anyị anya ka esi emesi anyị before anyị esogbu unu ndị ọzọ. Come and get her there. Good afternoon, Biafra. Biko, can I That Biafra may have redeclared its independence, but it is a long history. And if we count the maps that European merchants Huh? Aka m dị n'elu n. Okay, go ahead. Go ahead. Afọ m. Biko, ihe m chọrọ ikwu jenu Biafra and my brothers and sisters ndị nọ na room, ana m ekele unu. Biko, ihe m chọrọ ikwu, unu lee anya ya Oge Nkere wụ onye nkoloko onye ma onye ọbụla masị. Oge Nkere wụ onye 419, he can do undo na ọ sị ya gakwara n'ebe anyị bụ nsọ onye a ebe ahụ o rentịrị erentị ile ihe niile n'ebe ahụ ọwụ ihe wụ Congress ole na ihe Biafra oche Biafra eji agụ akwụkwọ dị a eji agụ akwụkwọ prime minister zụrụ tinye dị a ọ bụ etiri dị ada mmanụ m ji ekwu lenụ background nọ ebe ahụ jenu Biafra ọ bụrụ onye ọcha ụlọ ụfụrụ dị a ọchada ọsọsọ ndoji n'ebe ahụ ya wụ onye pụọ na be unu ekele ntọ wee ebe ọ gara ya. At least ha na-emekwanụ mma ọ na Congress na-emekwe people address a ga-afụ onye ọcha ndị ọcha n'ebe a ga na listen to him. Ọsọsọ ndoji n'ebe a. Ọ just ka oluko ka o were deceive bịa our jenu Biafra ịma anyị afụ reason tomorrow ọhịa okwe mee heaven and earth ka ọ mara ka ole ma ọ ga-enweta most of us. It's not done. Jenu Biafra, biko, check and watch and the background nọ that place na o nwere onye ọcha nọ n'ebe ahụ ọsọsọ that man because onwe ihe ego na na-eme. That Elias ahụ o jila ego zụbie isi nwoke anọkwa ebe o were ego gaa zụbie ya. Ihe na ọ na-ekwu, prime minister kpọrọ ya gosi ịbụrụ onye ọcha iso iwe onye ọ ga-akpọ iyi ọ na-asa mi ebe a nọ na igwe onye ọcha na-asị wụ president ma ọ bụ prince, ọ ga-akpọkwa prince because onye ọ gara, because ịma nwoke ma ama ha detail what we are passing in Biafra land, that oge nkere wụ onye 419, ọ wụ onye ochie dị ya, anyị eme ya accept. But ihe ndị anyị na-eme, onye ọbụla geenụ our gọọmenti ntị, ọ wụ ebe onye ọbụla na-atụkwasara obi. Our eyes is on ball. Ọ bụrụ na oge nkere osi oge nkere wee deceiver, ọ ga-edeceive kwena anyị ji ekwedo ihe ndị na a na-ekwe. Ọ dị maka ndị pụọ ka e deceive, edeceive, ka ha mara ma ha ga-erepent, ma ọ wee dị our people makwa n'eziokwu. Biko, unu egebụla ihe Adama na-ekwu. Unu lee anya ji n'obi akwa, watch anụ that place are very very well. Ọ bụrụ onye ọcha na ebe ahụ, ọsọsọ ndị ojii nọ there. Ọ bịara kolukọ. My brothers and sisters, onye m chọrọ ikwu, biko, watchgharịkwa na ya back. Sister ngo, unu nwere ike watchkwa ya back, unu checkikwe mara ma ọ wụ eziokwu ma ọ asị. Ọwa onye ọcha na ebe ahụ, ị ga-afụ na nga onye ọcha na-eme address ya, sọsọ ndị ojii na ebe a without onye a. It's unbelievable. Onye m chọrọ ikwu. Yeah, my brother Uche, you have a very, very vital point. Very, very vital point. Yeah, our observation dị very, very vital because ịwacha gị hụ ihe ị gara ime address wụ congressmen, okay? Ọ wụgodu na ha gara send the delegate, ọ ga-carry more than one person. And then that will Maazị Humble, enwere our sister Margaret Jogwa, enwere comment o mekiri there. It's like somebody knows the man very well. So I wouldn't get bring that comment out. You can bring it out, because in your point out our brother Uche make here, us is something to look into. Ọ sị, yeah, nne, ọ sị Michael Rubin is not the president cabinet of the Trump. He is just a political activist and an analyst. I think he's just talking on what Oge Chukwunkere told him, but he know the truth in the other period. Exactly, because now akwa ifuru ebe a gụnyere Elias, ebe nwoke a nọ. Yes, ebe ahụ ebe a gụnyere Elias wee ebe anyị ga-agụnye this man now. But the question now wụ, outside these people, Elias and this man, ke ndị ahụ oge nkere na-abịa enye anyị news all the time, esendere anyị pictures ndị ọ na-eshake, where are they in this hall? Where are they? Why is it that ndị ụmụ Biafra wụ ndị okonukọkwara ha ga ebe ahụ ga na-akọ akọkwara m akọrọ ha ihe ha ma already? It's supposed to be ndị congressmen, ndị ọcha or their friends ga-gather, then you tell them what you want them to know about us. But ihe anyị hụrụ ebe ahụ wụ us, you are telling us about us. Nna ke, what nonsense! And agwakwa unu ego ole ejikwe wee ha ya ahụ ọla, unu ga-agba n'aka, unu ga-agba n'aka. Ezigbo ego na Just to do nonsense. Ezigbo ego gara down. Ata ha nwa ya na because na ndị Naijiria na-enye ha ego, na ndị Naijiria na-enye ha ego ya, o ji eme this nonsense to bring our government down. But ọ bụ ha na ya ekwochilene na we are no go nowhere. You understand? As e dey, anyị ekwochile. Olu m ọ na-apụta? Because Yes, ọnụ gị na-apụ. Na ihe this man mebu nonsense ka o mebiri. Biko, o nwere ihe m chọrọ ịgwa m Biafra. O nwere ebe m biri na Lagos many years ago. Ọkụfụ ndị a na-eme 419. Ofu onye anaghị eme 419. A na-adị na group wee na-eme 419. Na ụta niile na-ekwu na Ọ eziokwu. Ehe. So oge chọrọ ime 419, anyị ma na ofu so ya ma ha eme onye mefu di 419. Oge nke n'idiri ma ndị ọchịa o ma some of ndị DOS get him up. Like ebe ahụ ọ gara ebe ahụ na ndị ahụ na-asị na ha ndị Biafra. Ndị ahụ ndị DOS na-arụkọ with him because ha macha the truth. Ihe awụ team work. Ọ bụrụ na ofu onye chọrọ igwu mmadụ wayo na ha work. Those days in Lagos, ịbanye one chance, onye asị gị na ya na-efu ụzọ na onwe ebe ya na-aga na ọmahụkwa n'ebe ahụ. Driver claim ọ nọ mahụ dị ma sị ọ ga-asị o nwere ike sị, "Okay, I ga help this man," ka ya ga help ya. Ofu onye asị ka help onye ya. Before you know it, the whole passenger nọ na moto ahụ eburu ha jewe somewhere. Azụ na-eji ịsa dollar anọrọ ebe ahụ egwuo ndị mmadụ wayo. So ofu onye anaghị arụnwu 419. Oge Nkere cannot do it alone. Don't even be surprised one day na Queen of England bịara na ebe Oge Nkere mere ya invite, because ịma bụ normally Britain alike ndị Igbo. So Britain nwere ike ime anything, ha nwere ike use ndị ọcha anyị na respect from US ka ha na-arụkọ with Oge Nkere, because ịma na ihe a na ọ dị n'ọka ebe ekwensu chọrọ ịnwa mmadụ. Ọ bụ na ekwensu pụta as a person si na ọ chọrọ ịnwa gị, ị ga-eme allow? Ị ga-asị ekwensu, "Get up," as in, "Get behind me," because ịma na ihe a ekwensu bịara to you directly. So ekwensu ga-alike o use somebody, ọ banye n'ime mmadụ, o wee na-anwa ndị mmadụ, wee na-emegasị many things. So ọ bụ na Nigeria gọọmenti pụta fight wa Biafra, fight wa against us, pụtawa na media kwuo ebe thing about Simon Ekpa or against Ngozi Orabueze, onwe onye Igbo ga-ege that thing. A ga-asị na ihe a bụ practical enemy. So anyị ma ndị Fulani, so if Fulani ma nwere ike ịpụta na social media kọtọwa Ngozi Orabueze ma USB ma kwuo anything against Biafra, so onye ahụ yuzukwa na our own person, because the Bible say that a man's enemy shall be people of his own household. So ihe a normal thing, anyị adịghị surprise. So ifụkwana Mike Ruby ma maybe ọda ndị ọchakwa next time, maybe na ha rụcha like mmadụ five, all those na ahụ anything, because ịmara Oge Nkere nwere sponsor. Any amount of money Mike Ruby demand for onye na ndị a na-sponsor Oge Nkere ka ha mebie this Biafra government, ha dị ready provide that money, because e kwuru maka 150 million the other time. Don't be surprised that even up till now I cannot supply where the source to carry out his trickish work, because ihe ọ na-arụ now, because he watch out Biafra struggle, they have always used two pattern and two methods to work against us. Method ha na-use o distraction method and divide and rule method. Abata n'etiti anyị, eweta confusion, and that thing ha na-eme with money, because ịma some people love money. Enye hala some people ego, ndị ha trọsụrụ, enye hala ha ego, ha divide ya, ebido kwuo different thing from ebe ahụ. And ọ bụrụ na akwụ somebody ụgwọ si ya shi na Biafra dị sị pụọ, ọ bụrụ na onye ahụ pụọ na Biafra struggle, the person will not just keep quiet, because oge a na-enye ha the money, a na-agwa ha sị ha na ego a na-enye gị now, a na-enye gị ego a ka ị pụọ na USB gọọmenti. And ọ bụghị just ka ị pụọ na USB gọọmenti. Ọ bụrụ na ị pụọ na USB gọọmenti, you have to fight them, because ọ bụrụ na ị just pụọ like that, like oge this man pụrụ Ugo 247, ọ because of ụgwọ akwụrụ ya. Ọ bụrụ na akwụghị ụgwọ, ọ bụrụ na enye ihe condition, Ugo ka just pụọ na USB nọrọ onwe ya, nobody will hear from him again. Mana you will not just collect money. So because ego ahụ ị na-anara, you have to fight USB. You have to call Ngozi Orabueze name, because that is the deed. You must fight that woman. Ọ bụghị just sị na ị naghị emezi, because oge m jisu bidoro nke ọ sị na ya naghịkwa emezi, he doesn't want to fight. "Why are we fighting ourselves?" That was his first comment. "Why are we fighting ourselves?" Otu akwa wee bido, because akwụọla ya ụgwọ, ọ chọrọ ịlakwu, mana ọ alakwu like that because somebody akwụọla gị ụgwọ. You have to do your job. You are paid to do it. So oge Nkere, don't be surprised, this man is still going to apply different method. Ị ka ya afụkwa mmụọ ndị ọcha. But ụmụ Biafra, do not be moved when you see Oge Nkere with even 13 ndị ọcha, 50 ndị ọcha. We are not moved by ndị ọcha. We are not moved by colors, because color anyị wetara anyị freedom. Anyị wụ ndị Igbo. So do not be moved n'ifuru Mike Ruby ebe ahụ. Don't worry, ị maghị ego ole akwụrụ ya, because ị mara nwe ndị na-fight anyị, and Nigeria are very wise. Ha ga-use our own person, use our own household brother fight anyị. Anyị ma na ndị ọcha like Britain, otu ha kpọrọ ndị Igbo asị, ọ bụrụ na ha chọrọ fight ndị Igbo, agaghị apụta nọrọ in front. Negodo na Britain, Nnamdi Kanu nwere British passport, a citizen of Britain. Britain ejiri Nigeria gọọmenti nọrọ n'azụ Nigeria gọọmenti hide ya as if na ha ma ihe na-eme. Nigeria na-atụ ihe ha na-atụ Britain, eme ka ha na ha anụ all those na-eme Nnamdi Kanu that place. Britain ma everything. Ha ndị na-eti dị ọkụ a na Nigeria na act in proxy. So adịla surprise, because ndị na-fight anyị dị much, ndị ọcha na-fight anyị dị much o, because Nigeria gọọmenti ready ije meet some personalities in US, sị ha biko na ha chọrọ ka ha rụkọwa with this Oge Nkere, because the guy dị aghụghọ, ka ha na-arụkọ with the man, ka ha na-enye ya support. Ebe ọ bụ na ha chọrọ ime host anything, ha bịa there present here that place, because without trick anyị, they cannot stop us, because afụgo na ndị Igbo amatago the truth. So the only way ha nwere ike izo anyị now, just this pattern of divide and rule and distraction pattern. Abịa na distract, a na-akpọ mmadụ afọ ọjọọ. Ya mere Simon Ekpa this thing, asị na Simon Ekpa na-arụkọ with Atiku, na Atiku kwụrụ ya ụgwọ, na onye ahụ Nigeria agent. After all those things, ndị agụrụ all these things, ebe ka ha nọta? They are nowhere to be found. Ha mana ihe a na-ekwu those days gwasị o, mana ha just na-ekwu that thing ka ha distract ya the moment. So now Simon na-akwa ewepụrụ ya n'ụzọ na Ngozi Orabueze apụta, continue from ebe onye ahụ stopụrụ, abịakwa again si na Fulani, na ọra bụ Fulani na on, I mean, baseless allegations. So Biafrans, do not be moved. More white men will still come into the struggle. If you hear liars, so all these people, ndị a akwụrụ ha ezigbo ụgwọ. I'm telling you, mouth watering offer that you cannot reject. Akwụrụ ha ụgwọ, so ihe ọrụ ha ka ha na-arụ, because Nigeria government amatago that na ndị Igbo dị very tough, so they a use our own brother, that our brother nọrọ in the front. Some of ndị ọcha kwa etikwere, some of ndị ọcha ha nọrọ as a team ya, 419 team. Ọ ka ha si eme na Lagos. Ụfọdụ anaghị eme 419 because you can't do it alone. Ụfọdụ ga-apụta claim na ya bụ pastor, ụfọdụ apụta claim na ya bụ one thing or the other, mana ha ncha wụ team. Ma onye na-ajụ ese, biko, na m fụrụ ụzọ, na m na-aga somewhere, na m si from Benin Republic, na m fụrụ ụzọ, biko, na m na-aga somewhere. Onye a na-ajụghị ihe akwụkwa dị 49, ndị a na-eji sa the dollar, ha ncha wụ 419, their team. So do not be surprised oge nkere anyị arụfụ here alone. And kwere more media people ga-arụ with him ya, support kwa ya, because he can't do it, because their target will ka distract ya this government, so that with their constant disturbance will brought to a halt. Yeah, all their targets. And Nigeria government, they cannot come and stay in the forefront of this distraction. A ga-etinye onye Igbo n'ihu, onye Igbo nọbụ na brig before ama, so that the distraction will have level, so that the distraction will be so confusing. Ọ bụ ihe a na-akpọ confusing distraction. Somebody na distract gị ma dey confuse sometimes, na-asị sure ihe ahụ etu a, because ndị a na-abịa with too much trick. Onweghị any of them akwụrụ ụgwọ ga-apụtasị gị true true, "Nigeria paid me to do this." Nobody. They will never accept na akwụrụ ha ụgwọ. Mana anyị makwa na somebody was paid to do a dirty job. Ọ dị n'oge mmadụ wa ajọ mmadụ, o kweteghị onye ahụ ajọ mmadụ, mana everybody mana onye ahụ a bad person. So all one thing about this life, the most difficult thing about this life is that na no evil person will come out and say, "True true, I am an evil man." Ị na-anụ maka witches and wizard, mana nwa ya pụtasị oke na mama ya wa amụsụ, mana e nwere amụsụ some places, but nobody accept that the mother is a witch. So ha ncha na-eme all this thing na this Biafra struggle, they know what they did. Ma Remi Juice, ma Go 247, ma Lasuba, ha ncha macha na o nwere ihe nyere ha o nwere envelope e nyere somebody somewhere, another envelope a wee tinye n'akpa wee pụta wee na-deceive the innocent viewers. Ya ka m na-agwa ndị na-awa ọchị ha, nke nwa na-awa ọchị ha dị innocent, ịma ihe na-arụ underground. Onye ahụ na-awa ọchị na-akọrọ gị that cock and bull story, e nyere onye ahụ ezigbo ego ya etinye n'akpa ya. Ọ ma the truth, mana gị nwa na-ege, ịmahụ the truth. So gị nwa wụ the fool. O tinyere ego n'akpa ya, so ego ahụ enyere o tinye n'akpa ya wụ that is the lifeline. Ọ ihe na-enye ya that zeal. O believe by 5:30 ọ pụta mee broadcast, because ego akwụrụ ya dị much, he will keep on doing so. No adala surprise, ị ka ya afụkwa other techniques of oge nkiri, ị ka ya afụkwa more. This guy is restless. Ekwensu anaghị ezu ike o. Devil is going about like a roaring lion. Ọ bụrụ na ị stop ya na this one, ọ ga nweta another pattern. Ihe ka ha na-eme ka ha emenyo dị ọkụ, but by God's grace, ọkụ Biafra ga-anyụnata. So anyị ga na-adụ wise. So don't worry about ndị ọcha. Ifo Mike Rubin, that day, that 29th of November I declare Biafra. Ọkwa ọ pụtara the following day na-asị, "Where will I tell Mike Rubin?" Wee na-ajụ ya sị, onwe ihe gbasara ya na Mike Rubin? Mike Rubin or American president? He's just an activist and a politician. I ain't no business with Mike Rubin. Now I declared on 29th instead of on 2nd of January, December is not a problem. Except Mike, that same Mike Rubin, unu nwere agenda. So ọ bụghị taa ka Mike Rubin na oge nkere bidoro jewe something. So anyị amaghị otu ha si wee bido. Mana otu ọ bụla o si wee dị, na ịfụrụ Mike Rubin with oge nkere in any platform na ha na-eme anything, do not be surprised. Anyị ma ebe anyị na-eje. Expect more distraction, expect more confusion, expect more divide and rule. Because you watch here now, if you go on ndị Igbo na fight onwe ha, because I forgot that now we tough people. A Yoruba man cannot come and tell us rubbish. We will not listen to him. Mana abịa hala within us, a na-asachi all those media warriors nwere level. Achọrọ ha ezigbo ego, onye ahụ ebido na-akọgheri. It take God's grace for a man to reject money. Especially ndị Igbo like business, because Igbo man wụ business man. Ọ na like come business everywhere. Some of them na-abịago na this struggle, chọọ ime buying and selling in this struggle. Enye ha ego eti na akpa ya business. Ọ ṅụrịa sị na anyị ga akwa business, otie ego n'akpa with Biafra struggle. With the blood of ndị mmadụ. Ihe awụ lack of understanding and they are not informed. Ọ bụrụ na ha mara ebe anyị na-eje, a kwesịrị ịma that na onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke, because ụlọ anyị na-agba ọkụ seriously, a na-agba saga, a na-eti ego n'akpa na confuse. This is pure wickedness, because ọ bụrụ na nwe onye kwụrụ these people ụgwọ, they would have been tired by now. But because na akwụọla ha ụgwọ before, na ka na-akwụ ha up to now, because ọ dị ka akpa ha na-achị dị dry, enyekwa ha more money, enyeghara ha money, apụta with the power ekwu against USB, because somebody enweghị knowledge, o nwere ike ga-enye that person, ọpụta onye ahụ si emewe attack, because ịma o nwere ndị na-arụ assassin, ọrụ ha iji na-egbo ndị mmadụ. Imagine an assassin, enye ya ego, onwe mind je gbuo mmadụ ibie, commit mmadụ, onye ahụ nwụọ na-afụ blood, o waste that person, onye ahụ nwụọ forever, because of na mmadụ nyere ya some money, o tinye na akpa ya. So money can do all things. Ọ ego na-eme all this thing. The other time we go and say that no need ego ime one or two thing about ihe o ji eme program, ama m na somebody gara na-azụ nye ya ego. Ozugbo e nyere ya ego ahụ, ugo echange si na ọnọghọzi na USB na-akọrọ anyị one thing or the other. We are not children, anyị abụghị ụmụazị. Mana even now sef, anyị ka makwa that na aka nwekwe ndị ka ya nakwa bribe tii na akpa bido kọwa a different thing. But we are not surprised. Bible said that the kingdom of God will not come until there are many falling away. There will still be more falling away. Bible sịkwa, "How are the mighty falling?" Many mighty in this struggle disappoint us and fall. But even as they are falling, even though ofu onye fọrọ, Biafra will still come to pass. So hapụnụ ndị ọcha, hapụnụ Mike Ruby, well, my layers, anyị adịghị bothered, because anyị ma na onwe ha na-arụ underground. There is something going on underground and they will not come and tell us. Ọ dị n'ọka, the more you look, the less you see. Mana anyị ma anyị nwere discerning spirit. Ị ga-abịa were ndị Igbo like that, anyị abụghị ndị Hausa na anyị nwere wisdom, anyị dị very smart. Once bido na-eme nkọgheri, know that this person bụ onye agawala one kind. So wepụ na anya there, onwe ihe nọ there, onwe ihe nọ na Mike Rubin. Mike Rubin ahụ the present prime minister of America or anywhere. He's just a politician and an activist, so he doesn't have any influence. He's not even relevant and we don't even care. So Biafra ga-abịa with our efforts, with our persistency and with our consistency ka Biafra ga-eji wee bịa, because anyị abụghị the first country nweta our own independence. Many countries nwere independence. Ghana nwere independence. So Biafra abụghị the first, and many countries of the world sef erughị sef 50 million, erughị sef 10 million, mana Biafra carry 70 million, 80 million people. So we are more than a nation. And ihe mara awụ that na somebody na-eme ihe na-adịghị mma, one day onye a ga-adị tired, because oge nkere mana ya nwa adịghị straight forward. Ọ ma nọ drama, ọ ma nọ script edere ya ka ọ na-art ihe. Everything this man is doing is according to what the script of their evil is saying. Ọ na-work according to their script, ọ na-work. And I tell you, this man ọ na-akpọ oge nkere, onye agaghị school, mana ndị so ya n'azụ from Nigeria na-enye ya idea of ihe ọ ga-eme. Ha ma ihe, so ha na-enye ya idea. In some places, ọ dị ka ọ na-achọ ịdị tired, ka ọ na-achọ relent, enyekwu a different technique. Before you know it, ọ malikwa ifukwa ya with a different thing. Ị na wonders, because ọ dị oge nkere dị n'ọ ka agwọ egbe ebupụrụ isi ihe ta agwọ ahụ ka a na-emegharị ahụ, mana isi ya nọ ebupụrụ anyị isi. So mana ndị a na-epush ya na say, "Move, move, move, don't relent. You can still achieve it. You can still achieve your purpose." Purpose ha kwanawo ka emenyụọ this government, ka emenyụ ya ka ọkụ ha ezuzie ike. Ihe awụ their target, and that is why ha abịa na-egobiricha all those important media warriors. Onye afọ na onye a onye eziokwu egobiri ya. Mmadụ gwa m n'ụwa na this Emmanuel Remigius ga-emecha n'ụwa nọrọ on the part of the enemy, I will not believe it, because onye a onye m fụtara before as a truthful person. Mana the power of money influenced this young man. He could not be able to stand the money influence. Ọ fụrụ ego wee bido mewe nkọgheri wee dapụ n'okwe. So many are going to lose their faith in Biafra, but as many that will remain to the end, Bible says Maazị that na-ekwu okwu ewekwana iwe ee. Nna anyị na-ekwu. Remigius ịfụtara ya as a truthful person, right? In those days at least. Mgbe ahụ ọ nọ USB, ịfụtara ya as truthful person? Not really, but at least within that time ọ bịara na nọrọ on a part of the government, I was happy with him. Ọ bụghị na m na-afụta as onye eziokwu like that, but at least within that moment ọ bịara nọrọ with the government, at least I metụrụ enjoy small. So mụ amaghị much about him. Akwa mana akwa Lasuba ka ị na-ekwu? M na-ekwu maka Emmanuel O Remigius ka m na-ekwu. Okay, because why m ji wee jụọ gị ihe a na-awụ na akwa Emmanuel Remigius, that is another unstable human being, very very unstable human being. Ịma ndị kwu n'eziokwu wụ onye ị ga-ahụ kemgbe ahụ ọ kwụrụ, o kwuwere one thing, ebe ahụ ka ọ kwụ. Maazị Simon Ekpa Comrade Conson. Enweghị mgbe ị hụrụ Maazị Simon Ekpa kwugheriri ekwugheri. That is At all, at ikwu all. eziokwu. That is Eziokwu. Because ọ sị gị na eziokwu na-akwụ ọtọ, mana okwu asị na-agba ngọ. Only ndị okwu asị wụ ndị wụ ha gagide n'ihu, ha agawa azụ, anọkọtakwa Agawa bịa azụ. Anọkọtakwa laghachi n'azụ. Now I mention them. Ị hụrụ obi nwanne ahụ, ihe ahụ character ya. Ị hụrụ ada ụchụ, ihe ahụ character ya. Ị hụrụ vam vam vam, ihe ahụ character ya. Ị hụrụ that Religious ịkpọrọ aha ya, ihe ahụ character ya. So many of them are like that. So ahụ ụmụ ndị ahụ asị ndị eziokwu, even when they are in the same opinion with you, I don't even with me, let me use myself, I don't even see them as ndị eziokwu because I know how they roll. Ekwuwe nke ahụ tọkasịrị ha, ha na-eflow. Mgbe ahụ a ga-ekwu nke ahụ, maybe ha aghọta ya ọfụma or maybe they against their own opinion, gị hụ ha, they will backslide. Those people are not to be trusted as ndị eziokwu. Onye nwe onye eziokwu today wo ịhụ na Maazị Simon Ekpa, ịhụ na Maazị Nnamdi Kanu, kemgbe ha kwuru ihe ha na-ekwu, o nwene mgbe ị hụrụ ha kwugidere kwugherie ekwugherie, ọ lawa azụ? At ọ all. sị At all. That is eziokwu for me o. That is eziokwu for me. Onye eziokwu awụ mgbe maybe mụ na gị mgbe ahụ Adauchu nọ na USB, anọ m na USB, ma bịa hụ ya asị onye eziokwu when I know that o nwere asị ndị ọ na-ata na-etige n'ime ya, but because ọ nọ na USB, mbịa m na-akụrụ ya ka ee Adauchu rịwa rịwa rịwa. Gaa na comment section mgbe ahụ mgbe ahụ ọ blockụrụ m, mgbe ahụ ọ na-ekwu ya, ọ nọ na Mgbe ọ ka nọ USB abi? Network ya. So like I was saying, ụmụnne m, biko ka hapụ ịdị distracted na this journey anyị we go to the end of the journey. So hapụ na ndị ọcha mmadụ ka ha enwechekwara fake oyibo. Ọ bụ na ife ọdụ fake ndị ọcha, hapụ ha. Enweghị any level, enweghị anything. They are poor. In fact, ha na-achọ onye ga-enye ha something because ma na Africa, Nigeria particularly, ego nọ n'obodo anyị. So ha ma na at least oge nke ji something na akpa ya, ọ ga-adropụrụ ha something. At least emego empowerment from the other side, so o ji ụgba. So actually, at least anatatu their own share. So all normal thing. Mana this struggle, expect more enemies from ebe eme expect. Ndị ọchakwa nọ there because Nigeria ga-use gwe some of ndị ọkwa use Finland against Simon Ekpa. Ọ bụ na asị gị that upon how Simon Ekpa ji wee boast about Finland na ndị a emeche disappoint ya, Simon Ekpa wee ya n'ala, I won't believe it. Ma ọ yi wee fụ ego nwere power. Alex Stubb bịara fụ offer that he can never turn down, a mouth watering offer, wey betray enyi nwoke, because and Simon Ekpa dị very close. You betray this young man because of money. So ebe onye ọcha nwere ike ibetray mmadụ or is a black man, ịma na black man nwere black mind, onye ahụ ebetray nwu. So ọ normal thing. So ihe anyị na-afụ na this struggle bụ betrayal everywhere, betrayal everywhere, especially from the media, because media is power. But whereby media compromise and start betraying, you have a very big problem, because onye anaghị apụta na-ekwu okwu on social media, ọ bụ na onye ahụ compromise ya, it will not affect much. Mana somebody nwere followers, nwere platform a na-ege ntị, onye ahụ compromise ya, it's like the mighty has fallen. Ya bụ nsogbu anyị nwere dị ya, and ihe ahụ the target of Nigeria government achọrọ use media. Ndị ahụ mana ha na-ekwu maka Biafra, like obi nwanne amara onye ahụ broke guy, inye ha ego na akọgheriwe, so enyere ya something. And even say right from time sef, obi nwanne sef akwụkwọ sef, no somebody anyị ji wee nwere hope about Biafra, because onweghị liver, ọ naghị, in fact, ọ naghị hit the point e needed at a particular time, because ya nwere nwe ya adịghị sure of himself. Enwe ndị wụ just content creator na-apụta online. They are just bloggers. Any matter wetara ha ekwuo, isi ha kwuo this one, ha ekwuo ya, just kwuo like that. So enweghị passion about Biafra, so they are not, because mmadụ kwesịrị ịdị sentimental n'ihe believe. At least ekwu maka Biafra, ọ bụrụ na you truly a media warrior, wụ a Biafran person bụ Biafra n'obi, ọ bụrụ na somebody kwuo anything dị against Biafra, o meghị iwe gị rise ya, you stand against him, like mmadụ dịka somebody like. Eze Kuna something nọ online. So this guy is just like a blogger. Mana ifotosha blog nke ọ naghị blog just go blog anyhow. Anything ọ ga-ekwu ga-adị against Biafra, ọ naghị post ya na page ya. So that is how it's supposed to be. So all these media people, ịma na ọ just ego ka ha na-achọ. They are looking for money. So ndị a opportunities ka ha wụ. Anywhere they can go. So the issue of Mike Rubin, biko, ya gbadala ndị Igbo, biko, ya gbadala anybody, just a human being. So and anyị ma stand ya because kemgbe ihe a mere, kemgbe 29th of November, ọ pụtabeghị any day si ka ọ maragodo ihe bụ development in USB. Ọ dịghị here, ọ nọ from the other side. And then anybody not from the other side, no matter who you are, you enemy of Biafra. So biko nụ, udo dịrị ụmụnne m. Ka emesịa. Ndewo. Maazị Kevin, aka gị nọ n'elu. Maazị Kevin. Maazị Kevin. Ka m tinye n'ọnụ, ka m tinye n'ọnụ, abụ aka apụtabeghị. Go ahead. Na ihe a bụrụ ihe a bụ nọọ ihe m ji na-achọ m ị na-etinye ọnụ n'ụdịrị ihe a bụ na ihe m ji achọ ka ụmụnne na-ekwu ya otu a bụ na so that ndị ahụ amarọ ka ha nwee ike malụ. Mana ọ bụ maka ndị magoro ihe, ndị onye a bụ onye nke ụmụ onye isi ngwacha, onye magoro ihe onye a bụ mbụ nkere ị na-enu ji ịbịa bọdawa onwe gị ịghọta fọmụnwa o enejogodu m bịa fụ onye a na-afụ na ihe a ka o posturu, ka m bịa aze ka m mekịta even watch yourself unless m otu esi wepụta ya. Ama m ihe mụ na afọ ya o nọ hapụ a na-akọwa ya otu a ka ndị ọzọ nwee ike na-anọ nwee ndị brain ha kpochiri akpochi adịghị follow up ha na-ekwu tata ha na-eme echi. So that is only the problem. If at all no ndị stand go down mara yes, so ihe a na-eme since you need to hear the confused nothing. O nwere ihe onye a ga-eweta ka ebe a sị na kedu ihe iji adị confused, ị mara in and out. You need to even anything ebe a to distract you at all, even one seconds. Ihe a kwụrụ ọtọ na everything a na-eme na ihe a dị akwụ ọtọ. O nwere onye amaghị oge o si bido, mana ọkịta ka ọ bịara, ọ ga-abịa wepụtazi ihe a na ịbịazie ee ịbịa sị na ee ọ dịka ọ nwere ihe onye ọ na-eme, o nwere ihe ọ na-eme, nothing. So na onye ji ada ka ha hapụ ndị mmadụ ka ha kwuo okwu bụ ka e nwee ike na-agwa ndị a brain ha kpochiri akpochi ka brain ha kpọọ ya sharp sharp, ma ọ bụ na ha chọrọ ịkpọ ya. Mana o nwere ndị ga-agwagide okwu from kịta na from to as a ruo 100 years, brain ha dị akpụpe. So o nwere ihe m fụrụ na this thing, I can't even watch it sef. O nwere ihe ọ bụ to me. Ndewo. Maazị, ndewo. Ihe m chọrọ ikwu na-awụ awatchiana m this man closely. Ihe a one of those people bịara na Finland mgbe ahụ. I don't know if I'm right. Nwadango ọ dị ka onye okwukwere ya mgbe ahụ. So ọ bịaghị Finland, no, ọ dị ka ọ Yes, Spain. ọ bara Finland. I don't think No, onye nke a Ọ bịara abịa. No, ọ bịaghị Finland in person. No, ha wepụta ya. Ee, na screen ya otu ahụ Akparawa si kwuo okwu, yes. Okay, so now having established this one, ụmụnne m, ndị a ka wụkwa anyị ele otu m ga-esi ekwu ya na group, set of group ha ahụ, set of group, just like onye m ji si take na onye a otu unu si wee take Elias, ịghọtago? So ihe a ka wụkwa group ha ahụ. Anyị ka na-ajụtụkwa oge nkere kee congressmen iji wee setie this hall up kee ha, because ndị nke a na-anyị wepụtara Onye anyị ebe a congressman. Ka wụkwa those people ahụ anyị hụrụ na Finland ka wụ ndị a. We want to see new congressmen, ndị convertịrị with this thing ị bịara bịa spend ego mee here. None. Ọla na ihe ahụ Nwaada Ngozi kwuru ebe a, these people ha ma about this thing ekonukọrọ here. So Biafrans, ihe a abụrọkwa any congressman. Ihe awụ otu ahụ unu si wee hụ Elias, otu nwoke anụnwa dị ha ma about this plan of. renting a hall, hiring a hall to do this thing. Gwa m ihe mere enweghị one single congressman ga-abịa ebe a. Ọ bụrụ na ihe a dị real, if this thing is real, a ga-enwerịrị at least, nwanne, ka anyị ghara inye gị two, at least one congressman ga-anọ ebe a. But onwe and you want Biafrans to come and be clapping for you. Ọhịa na n'ụlọ n'isi na nke ikpeazụ a, the more you come out, the more you expose yourself. Maazị, ndewo. Ndị niile oge ekere ejiri see picture. Nne mma, maazị, anọ m ya, go ahead. Ihe mụnwa chọrọ ikwu bụ agaghị ha asị na anyị agbagide bịa na ọ bụrụ egwu ndị enwe ndị na-asụ ya, anyị ha asụgide nnọọ nnọọ, ọ bụrụzi igba egwu. Ee, Biafrans amatago nke bụ eziokwu. The genuine ones mma ihe bụ Biafra, ha amago nke bụ eziokwu. Ihe anyị ji etinye ọnụ na ihe a n'oge nkere na-ezuzu na-awụchi mkpụrụ ndị ọcha na abụọ na-eyuzu bụ maka ndị nke ka na-eso ya, anya ha na-emepebe, ka anya ha mepee wee mara n'oge nkere just na-eri ha ọrụ, just na-anakọsị ha ego. But onye chọọ ka ọnwụ nnụnụ mmụọ, enwe nnụnụ a na-akpọ nnụnụ mmụọ, ọsọ onye chọọ ka ọ nwụọ. Ọ bụrụ na ị na-eso oge nkere in the name of ọ ga-enye gị Biafra, iweta nwa obere nke iji eji na-adịrị ya na nke Nigeria gọọmenti nyere ya, it's up to you, because ọ bụrụ na akpa m ka isi ewepụta ya. Mana ọ na-ewute na ị na-eji eso na ndị na-eme ka njem nwere onwe na-alaghachi azụ, because ama m na genuine Biafrans enwe onye nwere ike ịga di ya jide were ego ya tie, because ihe niile ọ na-eme kịta na-abụ means eji wee na-anapụtakwa Biafrans ụmụ obere ego anụ anakọtasịa ya, ha kere ya onwe ha, which nke Nigeria gọọmenti nye ha na-achọghị itinye aka, because nke a ka nọgoro nwe ebe aka dobere nke a in case ọ bụrụ na ihe asị ha mee ha emetenwu ya ada na ha gara nga ọha ebu ha nyeghachi Nigeria ego ha. And Nigeria can sponsor any country to join ihe ndị dịka oge nkere anụwa, ka o wee bụrụ na ha na-arụ ọrụ. Ndị na-atụ ọrụ mgbada dazi na-eme yahoo, ha nwere ndị ọcha ha na-ese eti na-aga arụ ha fesi ma o ruo na nke ịgakwuzi mgbada face to face akwa do ya ọkụ ghere isi ya, ọ natara onwe ya na chi na-egosi ebe onye ọcha dị involve na anaghị adịkwa ka eziokwu. O buru ego ya bie, nwoke gasie ike ekere ego nke ya. So ọ oge nkere na-arụ ụlọ ihe a, ma ọ bụ that na unu nwere uche, ọ na-ekpọtara ụnụ mmadụ ofu onye ọcha uche ịdị otu nke ọzọ na big hall dị otu a na-ekwu okwu eko eju everywhere, na-enwere ndị nọ n'ime ya without anything. Ha na-akọrọ onwe ha akụkọ ifochakpi ha, onye kọcha ibe ya binyekwọrọ onwe ya aka, ha pụtakwa again without tangible thing. Ka ihe ọnọdụ ka ha nọdụ ya eme ọmịtụrụ ụmụnna, ka ọwụ ifochakpi ka ha nọdụ ya, ndị mmadụ a na-ege ha ntị. So what am I trying to say, Biafrans, ndị ka na-eso oge nkere, because ọ bụghị ime Biafrans mma ihe ha chọrọ, jisi na ike na-acontribute oge nkere ego ka ọrụ tọpụ hotel ya wutie ndị nyere ha na-arụ. Then otu ewepụtara ụnụ ndị ọcha na-awụ na wetara ụnụ hall akwụrụ ụgwọ ya, aka ga-enye ụnụ bill ego ole akwụ na that hall, ma akwa na ụnụ ga-akwụ ya. So ụnụ mara asụ, ụnụ asụọ n'igwe, ụnụ ga-amụkwa na asụ, ụnụ asụọ n'ala. Enweghị onye a na-asị enye n'ihe ego, but imesi anyị si ego a pụta be mmakwara ndị nọrọ nso ebe a nwere ọkụ dụwa ha ọnụ. I rest my case. Ndewo, maazị, ndewo. Oge ekere ndị niile ọ na-ese picture with enweghị dị ike ebere anụ to show you no scam ka that guy wụ. All those people o ji ese gị picture, none of them are here, none. Ifere mmegbu oge ekere. Geographers, and other travelers made dating back to the 17th century, then Biafra is actually older than the United States of America. We're not talking about a so-called secession. We're talking about decolonization. And when we look at Africa today, we must recognize that the problem of colonialism is is no longer based in London and in Paris. It's based in places like Abuja and Lagos. The fact of the matter is, and for that matter, Yaoundé as well. The fact of the matter is that we are witnessing a second wave of decolonization in Africa right now. Biafra, Amazonia, Somaliland are at the front line of a struggle for freedom, religious freedom, as well as simply personal, economic freedom, political freedom. The fact of the matter is, though, when we talk about that front line of colonialism, Biafra, Amazonia, Somaliland, we're also talking about a response to genocide. The fact that look at the modern history of Biafra, the key figures represented on this podium, and it's so appropriate that we're sitting here in a room of the Biafra struggle. The fact of the matter, they did not start the struggle for Biafran rights. Nigeria did. Nigeria has agency. They have decision making. No one forced. Unu furu ya ọkwa all those guy men ka ịfụgacha here. Enwee dị anything like all those people o ji na-esege picture to show you that this guy were bad guy. Nothing like all those people o ji esega picture here. Nothing like those people o ji esege picture nọ here. N'enu na ya nụ, n'enu ime the hall ka ọ dị. Nigeria to undertake the pogroms of 1966. That was a decision that was made in Lagos. And what we have seen, the struggle for freedom in Biafra, is a natural response to the repression, which is now more than 60 years old inside Nigeria, and especially with regard to Biafra. Now, we can talk about genocide. And unfortunately, what has occurred in Biafra I mean, in the late 1960s and so forth, isn't the only case of genocide that the 20th century has seen. But what makes the history and the recognition of the Biafran genocide so important is this. When the Jews suffered the Holocaust, Germany afterwards acknowledged the Holocaust. The ideology that led to Nazism became stigmatized. Yes, there are still Nazis today, but it is an ideology which is outside the realm of acceptable belief. The problem with genocide denial isn't simply a denial of fact, a denial of history. But when you don't acknowledge the genocide, then what you're actually doing is throwing a life raft to the ideology upon which that genocide occurred. So when you have someone like the late Muhammadu Buhari, whose hands were covered in blood from the events of the Biafra genocide, rise to the presidency of Nigeria without anyone acknowledging his role. That simply perpetrates and legitimizes that genocide. Now, when it comes to genocide denial, I also have this to say. When people debate foreign policy in the United States, one of the progressive slogans that we hear time and time again is "no blood for oil." Well, I have a message for Alexander Stubb. No genocide for oil. Arresting Simon Ekpa for the sole reason of advocating against genocide and of providing, frankly, at this point, the only reasonable way forward given the actions of the Nigerian state. Now, we can't engage in wishful thinking. And unfortunately, that has been the problem in the United States. Maazị, yeah. Maazị Humble. Ee, nne m, kwue kwue. No, carry on. Ekwusị ka m kwue. Ị dị sure? Anyway, Maazị Humble, biko, enweghị ihe anyị na-eme analyze ndị a na-ekwu. Anyị na-anụ ihe ha na-ekwu. Mụ ha ama nwaanyị eji play. I think, lee, ee, enwere pictures oge nkere ndị ọha bụchara handshake with. Achọrọ m ịjụ ụmụ Biafra, biko nụ, ị nwere ike itinye pictures ndị ahụ? Elee nwaanyị ndị ahụ ji ha honor this invitation? Why those people did not honor this invitation? Anyị na-agwa ụnụ mgbe ahụ, ihe niile ahụ wụ foto. The more you look, the less you see. Ee, yeah, lekwe ifugo ya na the one nọ ebe a nụnwa wụ the most recent. Ele ebe onye a nọ? Ọwụwụ onye atọghatara atọghata ka ndị a kwesịrị ịwụ oge nkere kpọọ ha oku, ha aza. E nwere ọzọ m sendịkwara gị ebe ahụ. Ọ dị two. So where are these people in this gathering? Are they not support? Is these people ọwụ ndị kwesịrị ịbịa gwa ihe anụnwa a na-ekwu ebe a na? Ha gara meeting, they have send their representative bụzi ndị isi ojii. Chineke nna ya, yahoo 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 yahoo. Oge nkere mara the gravity of offense ọ na-acommit na, because ọ bụrụ na o chetara this side, ọ kara ịga kunukọcha ndị ọcha. Eziokwu, akwa ịfụrụ, ee, okwu asị na-agbarịrị ngọ. Nwee ike ịtụ asị, hapụ ya, hapụ isekwe. Ị nwee ike ịtụ asị ya, hapụ ịmata na ị tụrụ asị. Ọnwụ na ọma, ọ kara ikunukọsicha ndị ọcha, ndị bịakwa ije a, even mechaa flyer, mechaa mee brochure, those kind thing a ga-eke eke na hall, mekwenu hall ya fill to up like people anọrọtụ na ya with ndị dịtụ. But then, jokes apart, ụmụnne m, does it mean na ihe niile a oge nkere na-agba ịgachara anyị ihe a, ndị ya na ya na-enwe handshake, does it mean na ndị ahụ onwe nnọọ onye nwere ike spare oge nkere 2 minutes of his time to come and listen what oge nkere is saying in that hall, or to tell you na ihe niile ọ gakwana na ihe ahụ anyị na-agwa ụlọ na oge nkere hụ onye na-agara ụwa ya, ya sị, "Hey bro, hey bro, please, can we have a picture here, there and then here, there?" Akụrụ ese picture ewere nwanyere ụlọ na X, a na-akwụ na oge nkere aga na White House lọta. Ụmụnne m, werezie na iru ụlọ ka ọ na-eze ụlọ ọnụ. Where are these people? Oge nkere ka ebe ha nọ, does it mean na ihe niile ị gwara ha aba ha ntị mere ha bịa here, bịa support gị, ọ bịa listen otu ihe ị na-ekwu? So anyways, that is just for me today. Ah, nwanne m, I finalize ya na m n'aka ndị a, because enweghị, there's nothing to analyze in whatever thing ha na-akọ ya eri there. O nweghị m nụrụ eziokwu ka m na-agwa gị. Oge ekere wee disgrace. O wee Very big disgrace. Fiakwa. Disgrace. O sechara picture with ndị ọcha, bebe present ize ndị ojii. Maazị, go ahead. Ihe mere na ọ bụ onye kụziere oge nkere ọrụ a, ọ kụzichara ya ọfụma dịka Adatina si kwu na hall oghe uche onye ọra oghe. At least o wee ihe ka $100, ọ ya afụgasị ndị yi jeans na-akpagharị ebe niile, agwa asa ha bịa na a na-eme birthday, mana ha ekwukwere okwu, ha just nọdịdị ya ka camera na-acover ha, like mgbe ahụ steeti ya. State that time, and onye ọ ga-anọ n'ụlọ sit at home, eti sit at home, eje kpokọrọsịa ndị Awụsa, kpokọrọ ndị Awụsa ebe niile ha nọ, wụsa ha n'ụzọ, ụdị na ndị bịara iwe kọm Buhari. Then at least afụgoro ndị nọ n'ụzọ asị ndị bịara iwe kọm Buhari, but ama na ọ bụrụ ndị Igbo dị ihe a nọ, ndị Awụsa ihe ahụ oge nke kwesịrị ime. Ọ chọọ ndị ọcha na-akagharị bọga na-awa akwụgharị n'ụzọ, okpukọrọ ha wee ha na that hall, dị sure that na ọrụ ya at least na camera butegoro ndị ahụ, than na ebe niile dị empty, ọ bụrụkwa sọsọ ndị isi ojii bụ ihe nọ dị ya, and ndị isi ojii anọ dị ya abụrụ ndị a na ndị so Nnamdị Kanụ sef, ma ọ bụkwa ndị so Simon Ekpa nọọ, ndị okolokwara Amerịka ebe nwere ike bụrụ ọha eze Igbo wọd gịnị nwanụ nwere ike bụrụ ha nwa were were ndị mmadụ ole ma ole nye ha saa si n'ike na anyị nọ n'azụ, because all from them oge nkere ji arụ ọrụ ọ na-arụ. So ihe niile a ha mere just abarakata abanye nwere isi n'ọnụ oke, dịka a na-ekwu picture kịta na where those men, nowhere to find them. So ndị Biafra na-eso this man, ihe a na-agba ha brain mgbe ụfọdụ, na-ajụ ma ndị be anyị ka ezi ihe ka esi tụwazi ime ha apụọ tụwa ime ha, aplan kwara plan wee tụọ ime ndị a, nne na nna ha emere ha force ha wee tụwa ime ndị ara na-eso these people. Anyị ejekwere ihe ahụ ka ama ma mgbe ndị ụbụrụ ha ga-emecha kpọgetụ small wee mmadụ na oge nkere jos na-eri ha ọrụ. Where is the information minister? Ka ebe ọ nọ, ọ suppose ịnọ there, ka ebe ọ nọ, ebe ha nwa na ha ndị ha na-arụ jeniu, why not imere ya bishọp ebe ahụ ọ nọrọ asị information minister? Ọ bụ nke a nowhere, ha just nọ na-aghachasị ndị na-eso ha isi in the name of echi niile Saturday kịta na-apụta bịa na so we need money, stupid. My brother, go ahead, abeg. My brother, Nne m. Nwanne m, ịma na abụ anyị ga-abụ ekele m Chukwu Okike abịa ma etu mụnwa bụ Ngozi ka si wee witness ihe a na-eme n'ụbọchị taa na nke ehe na nke ije mee ehe, because mgbe anwa ha nụrụ ọgụ agha, abịabeghị m ụwa, afụkwa m ihe m ga-akọrọ ụmụ and ihe niile dị n'ịntanetị. Ụmụ Biafra, onwe ụzọ okwu ọzọ anyị na-ekwu, okwu ekwu n'onwe ya, abụ ụnụ ga na-abụrụ ha bụ oge Chukwu kere ọrụsigo, ọ nabago 419. Ụnụ na-abụziri ya abụọ, ụnụ na-efere ya aka, na-asị ya bye bye. Ehe. Ọ na na-abụ ya a ga-atụ ego enu esi isi ya nwa onwe ka ha si wee bịa si na a na-achụ ego a ga-eji wee gotere ọbata obi alọ ya, ọ na nke ha mere ya na-eko n'ụkọ, because na anyị ma na ọ ndị na isizi a na-eme nke a gbasara gị. Mụnwa bụ Ngozi kama so mụ onwe ozi anything with them, no. According to one of our brother kwukwa sị no, ka anyị na-ekwu, ka anyị na-agwa ndị na-eso ha ka ha na-amata, ma ọ bụkwa na ọmụnwa ebuoda batrị m a na-ama buku ya and they are already there and mụ amanyekwa ya chance, that is me. But alụsigo, ọ nabago, because unu fụ ihe this man kwunu ụkọ kwunu ụkọ no everything kwunu kwuo, wepụta the whole pictures ndị niile oche ọnụnwa bụ ndị na Biafra land n'ịbabeghị ụgbọelu fe drop na be ndị ọcha, and some ndị banye aba bịa na be ndị ọcha nọgoro how many years, 30 years, 50 years, 40 years, 20 something years. Ọkwa ya ka this nwoke gaa akwụkwọ ha na-akọ ọnụ na-akọnyere ha isi. Ọkwa onye a bụ onye na-agba ọbịageri Chicago, ọ ya sị na o ji ego ya fly ya bịa njem a. Ogechukwu nkere ụkọrọ ego ha kwụ ya, ọ gbara ya flight abịa kunu kụwa ọkwefu njem a. M ka na-repeat ya, ana m ekele ụmụ Biafra, anyị asaga anya, anyị adịghịzi ka before, anyị enwe n'uche, anyị amala ihe anyị. Ụmụ Biafra amaghị ihe ha chọrọ, nke kama nke echi. Onye ha ghọgburu and onye chọ ka ha ghọgbuo ya, ghọgbuo ya. But ihe m ga na-agwa unu bụ anyị nwere gọọmenti na-abụ full gọọmenti anyị nwere USB, USB, USB. Onwere nke ọzọ anyị nọ ya, ụmụ nwanne m, because okwu a na ndị a na mụnwa bụ Ngozi ama kwuzie ka m submit ya, because enwere m ebe m na-aga na ụmụ Biafra. Echi bụ eje ageje mma. Biko unu egwu unu baba de, because na ihe ji n'aka, ihe gọọmenti eji n'aka karịrị. Without money you can't do it, because unu afụgo ka propaganda si aga, unu afụgo ihe a na-ekonokọ otu a ga-esi wee stop njem enye bụ ndị Naijiria gobigo, bụ ndị Western world gobigo, ndị Caucasian gobigo, si ha ngwa, because na enweghị obi aṅụrị that 29 October 29, all of them Caucasians enweghị obi aṅụrị towards that document, because na ha ama ihe that document bụ, and ndị America enweghị such a document anyị nwa nwe, because na ajụ m ajụjụ na nke Chinọ enweghị ya, and ọ ha nwa de this thing gaa n'akwụkwọ right or not right, everything. But everything ha dechere, ọ bụrụ mmasị ka ha dere ya, ọ na-awa ọkụ na be ha. Human rights be ha ka ọ na-awa ọkụ, nke ọzọ ya na-awa ọkụzi n'Afrịka. Aka anyị ka anyị ga-eji wee nwere onwe anyị. Nwanne m nwoke, ọ mbụ ya bara gị, ya bara gị. Ndewo nne m, ndewo, gbaịkwara gị nne m, ndewo, ndewo ụmụnne m. Ekene m unu onye ọbụla. Maazị Kevin, ekene m gị. Ana m ekene Chidubem, ana m ekene Maazị Uche, ana m ekene Asa, ana m ekene Tama City, ekene Chibueze na ndị ọzọ, ndị niile, Mata Jagwa nne m, Editi, ana m ekene unu niile. Ana m asị ụbọchị taa mara unu ma mankind. Chukwu gozie unu niile. Ụbọchị taa mara unu mma. Ka emechaa na in the evening anyị abịakwa eme opening mic ka anyị si eme. Thank you so much. I love you all and I love Dr. Ngozi Orabueze. Bye bye. Ndewonu.